chọrọ ịgbacha mmiri niile tupu gị ezu ike. Ị ga-ezu ike. Nwa ka mma nke ikpeazụ. Mgba nke ikpeazụ biko. Ekwela m kwụsịrị. Mgba nke ikpeazụ. Ekwela m kwụsịrị izitu ike. Ga-esi mba. Ugbu a mama kwuru, ị ga-ege nke mama kwuru, ebe ị na-ege nke m. M ga-echu mmiri. Ị mara ihe eji mmiri eme n'ụlọ a karịrị. Mama. Ojezike mama. Anyalewe. Ị lucky o. Lekere nwaanyị ọma elu ara. Mana mgbe ahụ ọ dọmara gbugburu. Anyalewe. Ihe ọma kpọrọ go. Nwaanyị gị wee ezigbo mmanụ. Ịlụ ara nwaanyị ọma nga. Anyalewe. Ịlụ ara ezigbo nwaanyị nga o. Onye nkwa adụka gị. Agwa gị shigapa alụ agwa ụfọdụ agba ọjọọ papa gị iwe aranga. Maka na mgbe ugbu nwaanyị gị iwe ezigbo nwaanyị. Onye nkwa agwa gị shigi kpazie ya ma ka anyị enwe mana nsogbu. Mmanụ ọbụla anọ ni nwere mmụọ abụọ achị ya ni ka ọma na ka ọjọọ. O nwere ebe ị ga-eji mee ya ya pafụta mmụọ ọjọọ ahụ tụmadị ụmụ nwaanyị. Ịhụ na ya ni ma ahụ ga ebido nwe ma ajọ nsogbu. Biko nwa m. Mama, biko. Ị nwere m chejo gị. Ị na-akọwa na nwaanyị ma na enwere mmụọ ọjọọ na ya n'ime. Ọkwa ihe nkara eji ya magara ga. Ịhụ na ọnụ ọjọọ ga ahụ ọsọ ihe nkwa aka ga. Nna parabana ọnụ ọjọọ papa gị. Wetuo ya. We are yellow. Grandma Joe, biko. Ya no. Dodi. Alabra. Ala ya gị n'onye na-akpa. Snow o nwere ihe ọ chọrọ ịjụ m. Ọ jụrụ gịnị? Mba, ọ jụrụ gịnị? Ọ jụrụ gịnị? Enwe onye ọzọ ọhụrụ ga-aja jụ ya wụ gị. Ọ jụrụ gịnị? Akwụkwọ m ihe na ha akọ. Nwekwana ihe ọjọọ dị na ihe ọ chọrọ ịjụ m. Onwe ihe ọjọọ ọ chọrọ ịgwa gị. Onye nwere fọmat o ji ebido. O ji ebido from 1 baa na 2. Ị ma na onye gị na ya nọ nga. Achọghị m ịkpọ mpam maka onye mụrụ mpam abụ. Ị ma onye chịrị Nigeria na-akpọ Lord Lugard from Bayelsa State. Chịrị Nigeria. Onye a nyere 4 years. Ị ma ama? Ị ma na onye a dim ọgwụ Ojukwu. Ị ma na onye a na-awụ senior ya na secondary school. Ọ maka na ndị dara na-eme ha bịa ha ebutere ya na-atawashi isi. Gị che na gị na-ewe ebiri. Ọga eluka gị ntị. Gị chọọ onye nwaanyị ọwụla gị na ya ga-ekwu okwu. Ihe na eji nke onye nwata nwa agbọghọ na-achọghị abịa ya bịa gị na ya kọkọrọ ihe ke were asọrọ m nsọ. Were asọrọ m nsọ. Baa n'ime. Baa n'ime. Ka ọ bụ tọ n'ebe. Wajimogo. Gọọmenti. Ihe na taa ga-awụrụ gị izizi na ikpeazụ m ga-agawa lawa hụ nga gị na nwaanyị m nọ ofu oche na-akọrị. In fact, ọ dị ka anụmasị ya tụpụrụla nwaanyị m ọnụ unu na-ekwu okwu. Ịhụrụ ya na-ede 2 minutes passport. Oge ụfọdụ ọ na-erucha. Achọọ m gị na nwaanyị m kwuo okwu karịa 2 minutes. Gị na nwaanyị m na-emekọ ihe ya karịkwala 2 minutes and 38 ya karịkwala 40 ya karịkwala ihe a seconds. Ire m kwuru Ke ọ sịrị gị na ngwa ya. Ụtọ nwaanyị na-atọ gị ejikọ onye ọ ịhụ ya. Anyị ma ebe ọ nọ. Owu dị na owu na ụmụ ya anaghị abịa. Ama m ihe ewu ụjọ gị. Ama ihe ewu iwe gị. Hapụrụ m olebara. Ka m olebara wuri ikwo maka ka nri ikwo maka gị nwee problem with ụmụ ọbịa olebara. Ma ọ kwuru maka olebara nwee problem with you. Ya lewesi ebe apụ biko. Ma nụrụ gị ntị maka na m bi na ya ajụ m. Enwere ncha m tụrụ gị ji ncha m. Mụ achịkwa ncha gị. Mụ na gị na second ncha. Na ị na-eshi trọk. Ị na-eshi trọk ncha green ị na-eshi trọk. Ọ bụ na ifuru ncha kpọpụta nwunye ka m jụọ ya. Ajụna m ụdị ajụjụ a. Mkpọpụta nwunye m. Mba ka o yishara gị efe. Ọkwa mkpọpụta nwunye m ka o yishara gị efe. Ịkọba ihe na-agụ gị. Anyalewe ga-arụ onwe biko. Ncha green ka a na-ede trọk ọ gị ji.
I got over your problem watching Charlie. Get your way. Njọ nwunye. On judge already. Ncha ahụ kwa ego dem si yo ncha na nọ 6 months o. Orube 2 months ọgwụ ala. Alam. Agara m na so chọọ ahụ mgbe. Dike ewekuli iwo because ama m mefọ dị abụọ n'ime ụlọ. Ya efe m sị gị sa mmiri. Di masara m ya. Di onye? Achọ m ihe di a. Ihe ọkwanye m sị gị sa mmiri. Biko efe achịrị ya ga-asa ya mmiri achọ m so. Ọ dị n'ọcha na sara m ya mmiri. Ichiri gwa m na ana m ahụzi ụzọ. Ichiri gwa m na ama m ihe dị ọcha na ihe na-adịghị ọcha. Gị na ọzọkwa. Gị na-ese. So di na nwaanyị ga-ekwu ka. Ọ gbasara gị? Ọ gbasara gị? Abimelek. Ọ gbasara gị? Ọ gbasara m. Chiri efe ga-asa ya mmiri. Ekwesu ihe anọ. Onye nwe ekwesu? Akpọ gị asị m na ka edo ekwesu ihe anọ ụtụtụ a. Asara m efe a mmiri. Were efe ga-asa ya mmiri ma ọ na-awụ ya nwa ahụ ịsaga. Were efe. Asara m ihe mmiri mụ anaghị asị ya ọzọ. M na-ekwu gị na-aba were efe. Asara m efe a mmiri. Ana m asa efe a mmiri ọzọ. Asala m mmiri anọ. Kọ were efe ọzọ. Dede. Dewa. Ole ihe mere ugbu a? Ole ihe nwunye gị mere gị ji pịa ụdịrị ihe pịara ya? Ole ihe o mere gị? Nwaanyị ọ ga-agbafuru gị? Ka ihe ji pịa ihe pịara ya? Kedu ihe ya? Ihe na-eme adị mma o. Ihe na-eme adị mma. Ole ihe ji pịa ihe pịara ya? Na nwaanyị mmadụ sị gị na ọ sara akwa, ị na-asị ya na ọ saa ya. Iji n'aka gị si aka gị ọ gbajiri. Mbie gị aka. Mbie gị aka. Mbikpo gị n'ime ala. Onweghị ị ga-eme. Enweghị m ga-eme. Onweghị ị ga-eme. Enweghị m ga-eme. Onweghị ị ga-eme. Ị hụrụ efe ma ọ na-asa ihe enweghị ebe ọ na-aga. Ibu mmiri apụ. Chọrọ m ịga morning mass ka m were ga-asa ahụ. Ka m were ga-asa ụgbọ ete asa o mechiri emechu enwere ite isi pakịrị n'ihu ya bọs pọtọpọtọ mere eme were sa wiskrim ya. Iwe onye okwu n'ụka. Iwe onye okwu n'ụka. Ike ga-agwụla m. Ewepụ nọ na mmiri na mmiri mmiri agwụ oge. Ị hụrụ gị? Bịa kembido. Ọwaịza ala enyere m na nke efere anya ha nga agbara nkwụ na Satọde ka ị were lekwu icha nga. Gawa gị, gawa. Nwaanyị oruru ọbara ishi ushi gị were awecha were na ya ṅụ aṅụ. Aga m ata gị. Jọzi ewepụ n'ofe ya ọkwa dazi ewepụ n'ofe ya ọkwa m nwa ihe a na. Ọchọokwu hapụ nwunye gị ka ọ ṅụọ gị mmiri tọwa iko n'ala. Ole ihe ọ? Nwa ekpụrụ. Ya nkịtị. Ama m ihe dị gị ahụ. Amakwa m ya ga-eme gị n'ụlọ ahụ. Na-ebe akwa. Ama m ihe o mere Anyalewe ji were akwa pịa ya ihe ọ pịara ya n'ahụ. Ebe a na-akọ na asara akwa asa ya akwa. Mana o duru m anya na ọ sara ya bụ akwa. Ọ sara ya. Ele Anyalewe chi. Ele boja. Ọ bụọla nụ okotela ụka gbalaga. Ọ bụọla. Ọ na-anọ n'ụlọ. Chere. Gwa ya chi. Ya ushi anya m abụọ agịghị Anyalewe chi taa. Hengi ime. Ọ ga-ịmasị onye ewu m. Mana m nwa aka na-ezuzugharị. Otu oke ha anya. Ọ makwadị shọka ala nka. Ọgbakọ nọ nga akpa ebe echi nri enye ya. Ọ ga-ịhụ hengi ime. Enyela ndụ gị nsogbu nọ na nwa m. Hai! Chere. Oloyi na-akpọ. Gbara m ya. Shanshi ebe ọbụla ọ nugbula aka. Ya fere ọsọ ya were ije. Nwa ụlọ ji sọ ya bịa nga ugbula aka. Ya bịa. Ndo nwa m. Hello. Onye Iberibe ole ebe ị gara? Ọchọ ngọ n'oko. Ọkụkọ ụgbọ onye ngagharị, onye na-anọ n'ụlọ ya, ole ebe ị gara? Lee ma gwago mmasị ebe ọbụla nọ gị jiri ọsọ zuzuru ụlọ tawa. Onye nzuzu zuzuru ụlọ tawa. Agwala m ya.
ebezila akwa. Ọwụ maka Anyalewe ka ị ga-eji ebe akwa. Onye ihe oge ime gịnị? Ọwụ onye anyị kwụ gị n'azụ. Onwe ihe oge. Anyalewe. Bloody fool. Iruola taa. Iruola. Ahụla ka ị mere. Ga-emecha ụzọ ga-eji akwụ. Onye apara amaghị. Nwa omere gị niile jicha igbu ya. Taa wuru gị mbọ wuru gị ikpeazụ. Ị ga were aka gị metụ olebara ma gwa gị agwa. Onye nzuzu amaghị. Ị kwesịrị ịlụ nwa. Ị kwesịrị ịlụ nwa. Nwara gị akịga nọ ga-emegbu ya. Akụ ya. Ngwa gụọ ya ahụ ụbọchị ọzọ. He gị ime gị Anyalewe. Ị ga-ehụ ya ahụ. Alaghị ekwukwe nna m kụrụ ya ihe. Onye ọbụla chebochi ya pụta ya emepe ọ na-ekwu ihe sọrọ ya ekwu ihe juru oyi. Onye kwuru na m kụrụ ya ihe m kọ ya ihe ya rị otu gị na onwe gị na-ekwu ka ijuola onwe gị sị ele ihe nwa mere eji sị m kụrụ ya ihe ijuola onwe gị sị ele ihe o mere eji eledo onye kwudoro na m kụrụ ya ihe akụ ijuola onwe gị ele agwa ọkpara. Ị kwesịrị ịlụ nwa. Ị kwesịrị ịlụ nwa. Efuru efuru ka gị ewere nwa akịrịkpọ ala gị ga-eme ahịrị gị mma. Onye nzuzu dị ka gị ị kwesịrị ịlụ nwa. Ma gwa gị agwa eshowuli emeka bi ha nwa aka ihe ndị mmadụ ga-enụ obodo niile ga-agbakọrọ ma gị mgbe mee ya ọzọ bi ya mma achọrọ m ịgwa gị na ihe nwu nwoke marakwa n'otu isi agwa m okwu mụrụ otu isi eti m mkpu na ntị ihe nwu nwoke ihe nwu dibịa nwe ụlọ ee mụrụ otu isi agwa m okwu o alaghị m otu isi eti m mkpu na ntị lenu ndị nwoke nwoke ọrụ nwoke anyị hụ na ndị nwoke lenu ha lenu nwoke hafụ m ọgịnị nsogbu anọ lenu ya mma ihe na-eme ofu ihe m chere gwa gị wụ ama mma nke ma ọ pụrụ iche mana gị gaa na ọtụtụ ụlọ ndị ọzọ famili ndị ọzọ gị na-ahụ ihe ndị na-eme nga gị na-ajụsị nke nga ọwa ọgha nne dị ụfọdụ owo dị ụfọdụ nne dị niile ndị ke mma ọ na-awụ ha pụta nwunye nwa ha mee ha bụrụ ya ha fụọ ya gwa ya ihe ya na ya ga-eme mana nke nga enwe ihe ọbụla emetara kama ị ga-adụ nwa ndụmọdụ kama ị ga-ewere sensị nye ya ka ọ mara ya ga-ekparịwa nwa gị tiwe m mkpu n'isi nkwa onye ihe ọ ga-arị otu ele ga-edere ya akwụkwọ ele ga-edere n'iwu obodo si ị ga na nwaanyị alụ amaghị ezigbo ohi na ị ga na-emegbu ya na ị ga-esoro nwoke nwa gị arị mma na ọgwụ mmegbu ma ele ga-edere ya ọnwa agbọghọbịa alụ arị akpa ezigbo agba ndị ga-esoro gị kpamarụ agaghị m imefu agwa nne ji ndị ọzọ na-akpa ofokofo lenu mkpọrị anụ ọhịa he ma gị gị agwala gị he wuru izizi wuru ikpeazụ chọọlụ o metụrụ gị aka nga gagba hụ mma na ya mama nọhụ ya he ma nnu gị mgbe nnu gị hụ ya bịa bi ya ka ọzọ nwaakịrị akpọ ala m nga ya emegbu ya Anyalewe imokwa Anyalewe ya Iberi go kill you. People will get nyashio amalote sana Nezukwa Dikeh. He? Nne m emechawala m. Msache fira ugbu aka nwere ọtụtụ akwa dị n'ime ụlọ nka ga-asa. Ị ma na hụbe m ụbọchị ịkwadoro si na gị chọga mmadụ n'ezi. Amakwa m nwere ndị oyi. Naanị ihe na-arụ bụ ise efere, ịza, ishie, ịsakwasa, zakwasị, shikwasị, zuo n'ike nụ. Ndị m mala m ahụ. Ahụhụ na-ama mmadụ ahụ. Ọkwa ka hapụ isi na nwaanyị ọwụla bịara ije eji n'ụlọ anyị ahụ ka ọ batara. Anyị chukwu ụta ihe eme. Elela nwanne nwoke anya ọwụ dị ezigbo mmadụ chacha. Elela ihe ọ na-eme gị anya biko. Nne m. Adamechi maka nwanne gị nwoke. Oziọma, ihe mere na-emeela. Gịnị mere? Alụmdi na nwunye mụ na nwanne gị. Ọ dị mma. Were okwute tie n'ime obi gị, gbachi ya nkịtị. Ihe ọbụla ọ na-eme ya emetụtala gị, ya gbasara gị chacha. Arụbụla onwe gị n'ọrụ o, onye na-emeri awụkwa mmadụ, biko.
On nyere gị aka. Ma afọ na emechala. Emechala. Ozi ọma afọ mo. Dishike Deredu atụlụjọ obi m deredu. Chukwu mara ihe ọma ga-emere m obi m deredu. Ma n'ụtụtụ ma n'abalị obi m deredu. Chukwu mara ihe ọma ga-emere m obi m deredu. Obi m deredu atụlụjọ m deredu. Chukwu mara ihe ọma ga-emere m. Abụọma 127 Oshinene. Ya wuru na Jehova ewughị ụlọ n'efu ka ndị na-ewu ụlọ na-ewu. Nke ọzọ ya sị ya wuru na Jehova echeghị obodo nke kacha mma n'efu onye nche mụ anya. Jehova okwu gị bụrụ ihe agụchi agụchi. Anyalewe. Ruo mgbe ole ka ị ga-emegide ibe gị azụ? Ị na-ajụjụkwa onwe gị ajụjụ kedu ka ndị mmadụ si ahụta m? Ị na-ajụ onwe gị ajụjụ a? Ele ihe ga-eme ya bụrụ na iwe onye ma ihe na n'ime ụlọ ebe ahụ ị nọ ihe ndị a m nọ na-ekwubi gị wuru obi gị na-ekwu gị emem ihe bịara na ka ị bịa kwusọọ ka ị bịa kwutọọ okwu ọlụ Jehova imenwughị ya mana gee ntị achọ m nsogbu. Ọhụghị ego abụọma 127 ọhụrụ na Jehova echeghị obodo mana ndị ọgbọ gị nọ n'ezi na-akpata ego ha ga-eji nye ju ezinụlọ ha afọ gaa n'ebe a na-agụ abụọma 127 ọhụrụ na Jehova echeghị obodo gaa n'ebe a na-akpọ akwa onwe gị emu. Jeremiah 29:11 ele ihe ọsị amara m echiche m na-echere gị echiche udo echiche ọganihu echiche ngọzi ya okwu ọnụ Jehova ọ gaghị ekwe ka ihere mee ndị ya. Mana ụkọchukwu asị gị arụla ọrụ anya na-ele mmiri gị anya na-ama m ihe m ga-agwa gị agwa. Nnọbụ gị nọ n'ezi na-akpata ego ha ga-eji nye ju ezinụlọ ha nri gaa n'ebe a na-agụ n'ọnwụ na Jehova echeghị obodo ga-agụọ nka ọ sị gị gụọ akwụkwọ nsọ shi n'ụtụtụ wee ru n'abalị onwe gị ego ị na-akpata iji enyeju n'ime ga afọ oge kwa ka ị na-egbu. Nga nwaanyị eme ka gị na ya gị na-eshi n'afọ otu nne m na-eshikwe n'afọ otu ele na otu agụ shekwu nne m aka ma echi ihe emegbuo gị ihụrụ omegbuo agaghị egwu ime mama m obi shiki ole bra na-eshi ya afọ TV gị nne ga na-eshi ya afọ TV gị itecha m ga-ishigide na gị nri ebi ebi ọhịa ichere Anyalewe ọ gịnị ka ha na-akpọ gị mere na onwe gị ebere ihe ole bara agbaga gị ọ wee eziokwu ele ihe ke mmadụ ji isi were n'isi ya kụrụ mana mmụọ Anyalewe imokwa anya Anyalewe ya Iberi izim go kill you. People will get nyashio amalote sanana. Ogere kwa otu nwoke si na nwere nke a kwaro ndụ mmanụ. Na gị were ke tụọ ndụ mmanụ. Mama onye na-emezu okwu ọnụ mama ọwụ ya ọ dị aka asị mata n'ije enyi. Ọgazi isi ike ke ka ha ji gị gbawa ịgbalịkwara akpali okwu ihe m na-agwa gị ọgazi dụọ enyi gị nwoke a ndụmọdụ dụọ ya ọdụ ọnwụ gị ịgụgide akwụkwọ nsọ shi n'ụtụtụ wee ruo n'abalị ga-enye anyị nri n'ụlọ a dụọ ya ọdụ maka ọ maghị ihe. Anyalewe eziokwu dịkwa n'ihe a nwunye gị na-agwago nke gịnị
enwere ihe m chere gwa gị. Okwu olu Jehova adịghị agharịpụ. Ọ naghị ekwe ka ihu na-eme ndị ya. Exodus 14:14 ọ sị gịnị? Na ya nwawu Jehova nke usu niile nke ndị agha ga-alụrụ gị ọgụ. Nga ahụ na-alụrụ gị ọgụ obi gị ọ ga-eme gịnị? Obi gị ga-eme gịnị? Dere jụụ. Anaghị eji akwụkwọ nsọ Chineke eme ihe iberibe. And ama m sị na ụkọchukwu na-enwe mgbe o ji kụziri gị ihe nkọghere anyị na-eji akwụkwọ nsọ eme. Ọgazi, ama m ebe ha ekpara m na mmadụ bile gị keke na-adịghị mma. Ama m na ọnwụ mkparị ka e were ịkparị m. Keke nke marị mma. Ọgazi, biko gị mechana nyere anyị aka dụọ na anyị ihe ọdụ nọ na dịka enyi gị nwoke ọrụ dụọ na anyị ọdụ maka ike agwụla anyị eji mana m ahịa aga m nọgide nga ele onye ewu onye n'obodo ibe ya ndị ọzọ ekwensu Onye nwanyị biko ka m gwa ndị chere ka m gwa Olebra Genesis of Yawanishi. Hey, very venga warrior. Ya muna ga owure ego. Ego. Ga nso. Ịma na ahụ kwa ahụ ọsịsa ya. Ihe kwuru debe ya o. Ewukwa onye Igbo, ị na-aghọtacha ụka. M sị gị ihe kwuru. Ihe akwụdebe ya nọ. Ị ma na ihe kwuru na nke kwudebere ya. Anyalewe. Ọkụ ma na ịmaghị ihe. Okwuru ole gị nke m na-asa ndị na-akpọ m n'ekwentị gị bịa nga ha chụara m ka ị mụrụ nye m hụ na ya na-ekwu. Okwuru ole ka otu maka ihe kweme ya hụ maka ịchọpụtara na enwe bịa kamgbe m lụrụ gị ebibe nga aka maka na m ebighị aka n'ụlọ a. Okie Anyalewe. Ya lewe gị. Iche na ị ga-eji ilu wee megherie m anya. Ị gaghị emeli ya. Ọkwa ịhụrụ ụmụ nwaanyị ndị a na-achụgharị gị. Ha na-achụgharị gị. Oge m ga-ejide ha. Oge m ga-ejide ha. Ị ga-ama onye olebara ahụ. Elu ụtọ dị gị ka olebara dị aha m na-ama. Enwere ihe ọzọ kọlọ enwere kọlọ ọzọ olebara ga-eweta n'ụlọ m na-ama. Olebara ke mma, ọ dị ichere ke m lega anya. Elekwana ihe iji chenu echiche na onye m hụ na na-ekwu na fon na ọnwa. Onye kpọm na-ekwentị ọwala nwaanyị. Kpachara anya gị. Ọkụ mana amacha m gị. Oge ụfọdụ ịbịa ga-eburu Baịbụl. Oge ụfọdụ ịbịa ga na-achụgharị ụmụ nwaanyị. Chegharịa o, chebere onwe gị echiche. Onye nke bụ na aka bụ ị na-alụ ọrụ ele ihe butere gụnwushi ebe chere ọchị nga mụ na nwaanyị m na-ekwu okwu ọ gbasara gị ele shiga ha bidoro ala m adị ime ọrụ gịnị nọ ọrụ na ọ iwu onye Igbo ọrụ ụmụ nwaanyị gee ntị m agwa gị mụ na ụmụ nwaanyị enweghị ihe ọbụla anyị nwere ụmụ nwaanyị ndị n'otu ha nọ na ha na-achọgharị m ọtụtụ n'ime ha na-achọ ka mụ na ha nọ mme ka ọma na-achọ m ha na-achọ gị otu olebara nọ na isi ihe m na-agwa gị wachi gị kpọọ olebara si ya ihe di ya na-ekwu anya abịa anya lewe na-ekwu ọwa eziokwu olebara mana ndị a na-achọgharị m ọ ha ji aka ha achọgharị m a na-achọ gị isi na onye ma arachagbukwa gị ebe a onye ma mụ ama mmiri ọkụ bakwa gị anya nkịta tagbukwa gị ya takwa gị nkịta tagbukwa gị ya taa gị tata ụdị nkịta ga-ata gị ọkwa nke ndị ọcha a na-akpọ British Bulldog
or white corolla or quanticara white colonel lion. Meshigon! Dikeh attack Dikeh cook and Dikeh agari ni my hatch here referred for Hata Jagge, Hata Tabu. I don't get a laranya. I don't want to go lebra. Go lebra. Gilepa. I'll be okay. Yadiwa. Just make sure red. Oh, Tom, a lot of they come the and I got you in the village room. Emente mimo, onweronke nwerisi. Emente mimo, onweronke nwerisi. Atora Anyalewe, ofeyisi n'ofia. Nzuza joka, iberiba. Nya ka okwu aka ji rara. Chineke na ga emebere ka mmiri asachapụ ije jiri aka ame. Aka ji rara. Kwa Ole ho. Mama chom. Agmerikwe kega pam na. Agmerikwe rim ge memre ye nde Ini Edo. Eleka m kwa aka na chukwa ge mebere mmiri asachapụ aka njo ejiri aka ame. Ele njo wo. Buru zo na mmiri. Da biko gene. Afumaka. Ni beribe. Ozo ma buru anu mmiri zi. Acho me boyo. Jedo sara ni so kwa gorogo mmeri ya. Jedo sara mia agorogo mmeri ya. Ya buru nri a. Ama gba ihe okwu bia buru nri. Bread sam ni so kwa agorogo mmeri ya. Do sara ni so ku biko. Ya bread do sara ni so ku. Agorogo abele. Akwa mo na ge. Akwa mo na ge. Chineji. Bu buru nri a. Chineji na abala. Mo chijiri. Agama akushi abi has mejigi ihe ko ji. Anyalewe wa. Fia kwa. Chukwu ga emebere mmiri kepụtakwara na eleshi. Na nga akwa aka kwọpụga nji m ji aka. Ele njọ m ji aka ame. Aka rala. Ole mere. Nsogba bịa nsogba nọ. Nedi. Ona pia. Emeze. Nedi. No. Ndewo. Biko jebu ala yeche no. Ị na-achọ dị mma. Mee ka nwunye nwa gị na-achọ mma, ị na-amasọ mma. Style nke a makwa mma, ezinụlọ abụsa anyụri o. Desa na de ge mara pe ja achọ mma. Asụ m ya mma ma chọ m mma, ọ kpọ ja achọ m. Emebara, thank you. Olebara ka ekwa mee otu isi na-achọcha nne dị gị mma, ọ na-amasọ mma. Ị chọziri bụ nwa agbọghọ ka ọ gịnị? Na hụkwara na m eshisie. So iro gala m ụra ịkpa. Nwa gị rụrụ gị iro. Mba o, adị m eri iro. Biko ka ntinye aka ka nye aka ka ọ ga ọfụma. Afọ ọ mara kpọ jem. Ya mechaa ugbula ka ya ama mma. Enoma. Hafụ taa, nsogbu adịrị. Emezi. Ele maka ụmụnna kwe di gị. Ọ ka na-agbalịgalịga eshi ọnwụ. Elu nwaanyị abụọ ahụ ọ chọrọ ịlụ. Ọ ka na-ekwuru ahịrị anya. Ụmụnna kwe di m. Ekpebiela m na ana n'obi m na m ga-ahafụ ụmụnna kwe ka o mee ihe sọrọ ya. Chineke gọziri m mụtara ya ụmụ nwoke mụtara ụmụ nwaanyị. Nke a ka m na-eme ncheta obi m ayọọ. Ọ masịkwa ụmụnna kwe ya ha jee ka ọnụ m ụmụ nwaanyị saa. Ọkwụwado m isi achọghị m ịma. Ele maka emejuru enyi gị nwaanyị hụ na ya emejuru na si n'ụlọ anyị pụọ n'ụtụtụ a. Nwaanyị ekwa ndị gị si ya ga-ema. Ị mara na onye ọ. Ịhụla ya anya. Ama m onye ahụ. Ị mara na onye ebe ọ. Ama m onye achọghị m ịma ọkwụwado m isi achọghị m ịma. Achọghị m ịma ọ da akwụwado m isi. Ị mara onye ahụ? Amara m onye ọ. Ọ bụ onye? Nwaanyị di gị chọrọ ịlụ. Onye kpaga nkata ya wee mejuru ezigbo enyi gị nwaanyị. Gịnị? Nwaanyị di gị chọrọ ịlụ nwanyị nne ogbede
ke emejuru kpọrọ aha ya wụ eriwe akụ o ji ahụ ebe eji akpọ blọkụ emejuru chere m akọcha na gị aha nwanne ya nwaanyị ahụ wee eriwe akụ ọrụ ya hụ ji arụ a blọk indọstrị ahụ hụ ji arụ nga ahụ ya bụ ewere blọk ndị ahụ akpụchara akpụ ya agbacha nwa mmiri nne ke chọcha nwa ọrịcha mma ya bịakwa were akwụkwọ ha ụlọ erere eshi ahụ eshi ọhụrụ ya edetuo onye ụlọ ọrụ ha emejuru m ga-aga ka njụta ụmụnna nkwe mgbe ihe anyị na-agwa ma ọ bụ eziokwu emejuru akpịsha ha gbasara gị ya sala ụmụnna ka ya jee lụọ nwaanyị taa ọ gbasara gị blaka lee ya na agwagọwu di gị ọwụwụ ụmụnna kwe di gị bụ onye ji ede ị ga-ije ozugbo jije jụọ emejuru ị ga-ije nnedi chere ana m anụ ụlọ anyị na m ga-aga ụlọ anyị ga-enwute ọkụta mụ na ụmụnna kwe ga-eme ya ma emejuru ana m aga ka m ga-achọpụta ma ọ bụ eziokwu chere ọhụrụ na-anụ ọkụkọ ụlọ unu ga-enwu ya gwụchara ya pụọ anwụrụ niile kwugodo obodo ọ sịkwa ya ha chọrọ machelu ka m kwuo ọnụ ọkwa ọgbọrọ kiri achịchị na ezinụlọ onye ọzọ mma he ka kpọọ ọnụ akpụrụ gbashi he nka gubula ka ọwashi ịmachi nwaanyị kpara ụmụnnakwe ahụhụ achara ụmụnnakwe ahụhụ niile ọ kpara ụmụnnakwe gị jugbula ka jejebe ujije lukpu ya nwaanyị ịmachi ji amala ekele nwoke ji emegbu nwaanyị ya ọ kpa ga nwa m nwoke emeghe ugbula ka maachị ya hafụ gị adịla gị ukwu eji amala ekele nwoke emegbu nwaanyị ọ he mere aga m ikwu ya ụmụnnakwe ha omegharị nwoke dị egwu ụmụ nwaanyị ọhụ ndị ọma ke ha ọka hụ njọ lelu ha emejuru mega onye otu enyi ezigbo enyi ya nwaanyị lelu jeji kpọara plan ịkpọala onye ọ ga-elu emejuru jọrọ njọ jọba ya ọkwa ime ọkpụkpụ ya ọkwa ịhụrụ akpa ndị iji aka gị wee tụfụta n'echi ị ga-ejikwa aka gị wee tụfu ya n'ime gụwa nwa lebra akpọkpọ gị na mgbe ibiri ije dị nga enwe ofu mkpụrụisi iji bịa gị nọ n'ụlọ m izoke ị hụrụ ke lekwe ya ịhụ na enwedị ihere ka ịrụ shu ndị na-arụ shu ịma na ha gbala straịk Oziọma aga m epecha gị mịa m onye ewu ọlebra imepụrụ ọrụ si na mụ chere isi gịnị na mụ onye ewu ọhụrụ na ịchọrọ ka m laa m gara m hafụ m ka m laa n'udo hafụ m ka m laa n'udo Ibrahim n'udo ma gee m ntị mma ama onye nwe onye mma ama onye nwe nne mma ama onye nwe onye amegbugo ọ sị na m na-akparị ya ka ị ga m si kparịa gị na mmadụ na-ajụ gị ka onye kpọrọ gị n'ekwentị gaa na ọ n'elu ya esusu nwaanyị ọnụ n'ekwentị na-asị ka ịchọ ka mme oruola gị ka mmadụ akpọ m n'ekwentị gị bịa gị na-achọgharị m gị bịa gị ọnwụ gburu nwaanyị imepụrụ ọnụ gị akpọ m ọnwụ gburu nwaanyị imepụrụ ọnụ gị akpọ m ọnwụ gburu nwaanyị ma gị ma ka mkpụrụ obi ke gị zukwa ike na ndụkwa ara gbajakwa gị
Agama wa washiga kile. Until na we weta ihe yom biko. Ana me kili. Oh. Ana me kili abajelem shovel azu. Abajelem carburetor mbrobi oh. Abajelem carburetor jobim. Carburetor connect the radiator of the radiator spanner cord munga. Abajele ma I got to like a mortgage. So that remote to do pick milk. Now, jello fries give with a new abo. Oh, no, and I come with an appetizer. Emente mimo, we're on king where you see. Emente mimo, we're on king where you see. Anyalewe ofeyi sinofia nzuza joka iberiba joka mama kuomano ogari kiri no danuzi anuka miye uzoma ziri enwebi udoku ma agwabeghị Anyalewe na ụdị akpara ma agwa ọ na-akpasa nwunye ya ama ma Anyalewe ọ ga-abụgide nwata wee ruo mgbe ole ịma ihe na-ewute m ihe na-ara m ahụ ihe na-ewute m n'ime okpuru obi m ebe a m nọ ugbu a bụ nchekata m na-eche ma na-ajụ ọwụkwa nwanne m nwoke mụtara Anyalewe a ọ naghị akpa agwa ka onye katara ahụ ọ na-akpa agwa ka ụmụaka isi na ọ jụrụ ikpulite n'ebe ọ dara maka gịnịzi de nke eziokwu bụ na enwere ka o si wee gwa m na enwe ka o si wee hụ nwunye ahụ n'anya maka na ọ mama ya hụtara ya ya rijuo nshi ọnụ ebe ahụ isi gbarie ya ebe ahụ ọ nọ anyị nwa bụ ndị amaala nyere ya afọ 4 ka o were aka ya họrọ nwaanyị dị ya mma ghọta nwaanyị ọ chọrọ ya nọrọ nga ahụ ebige ndụ kpirikpirikpirikpiri ọ gbapụta ya gbabata ihe ahụ ọ ya dewere ọnọdụ ahụ biko nye m ji aga ya na maka ọ labere ka m ji aga ọ bụkwa maka onye ọzọ ọ bụkwa Anyalewe ịma na ezi nwaanyị dị ụkọ Anyalewe nọrọ olu nne gị Ele iji achọrọ m ka I were akara aka m. Ọ bụrụ ọjị akara aka gị. Mmadụ oji akara aka gị. kedu ịgbọtọ m ga-eme na ajụjụ a na-adịrị ọwụ gịnị wụ ngwa ma ọwụ gịnị wụ iwe gị kedu ihe bụ iwe gị N'ụtụtụ a ka m fụrụ ọ na-atụpụtara n'ire obere okwu ha wetiri n'ime ọzọ na-afụzi o jigoro mma na-achụgharị Eloka danuzie iwe oke a na-asọpụrụ ama m nkwanye ugwu m na-akwanyere gị ngwa gị ihe m daa mere na ya wụrụ gị ihe ga-asị ka egbu onwe nhama mana achọ m nhama ha ga-egburiri ewu ahụ a ga-egbu ya bifo meshi nga kelee ọkazi mma na ahafụrụ ka iwere mma gbuo nwaanyị gị ọgazi ọ mụ na gị kwụ ebere ejela m ukwu ebere sọpọtụ m ka ebere kpakparị m akparị ya ọ bụ eziokwu ihe a na-ekwu nwaanyị ọjọọ m lụrụ tetewe nga ka mụ na ya o ruolie nke m na-aza kọlụ n'ekwentị a na-akpọ m na fon ya na-ajụ onye na-ekwu ihe anyị mụ na ya gbaghaga nga m na-achị ya oche akpọburu m ada mana achọrọ m ịkụziri ha ihe mmụta na ọdịda m dara nga taa ka ha mara na ọmụwa isi obi agwara m na ha ga-eweta ewu ha ga-apụta ewu gbuo dị ewu before m na-ekele nga Ọgazi o doro m anya na gị na enyi nwoke ma dị anọzi nke ukwuu ejidere m ya ebe ya na nwaanyị na-akpa n'ekwentị ya sị na ya hụrụ ya n'anya nọkwa n'elu ya na-esusu ya n'ikuku na-asị ya esusu ya nke awụ nke izizi o ji awụ nke ịbụọ nna ahụ ya ebe m ya mbụ jidekwa nke abụọ ya bịa mabịa tupu ma na-ekwu okwu ya gbanyụọ ekwentị ya na ọ na-elu ya bịa ịkpọ m ihe ndị anọzie ịhụ na gwa ya emerara ya kụma nwaanyị anyị gwa ya
shi akushi ya akushi o ya kumana Jono mama jo ozioma dukwa me loka o le loka abofte mu o senye maka o ga de fefu mi shi na kele mu ano nyeji na nyeji ki na ma o ta ma lelu na ma ka yo ni abiko ka ejuwo ya e bo ju no ma no febe ko ju ko ku no cheda ju no ma mbido no na Anyalewe biko ana m arịọ gị si nga anyị nọ bilie si ebe anyị nọ bilie aga m agbali gị elu ebe a m ga-agbali gị elu si ebe a bilie ihe ikwu ugbu a ya kpe ya dịka ume ọ dị asị gị gbalie melu na ịgbalili melu oke ihe aka gị ị kwesịrị isi ngwa ele ebe ewu nọ akpụtagodo ewu m lee ya mara ma o zuru ezu ayọwa mbiko chigodo nga ayọtọwa mbiko mara ma aga m ekwe danụzie echekwa m isi nwanyị tọwa isi awa ma m na ọsapụ mmadụ ji asa ahụ ka i werele ya aga n'isi enye ya o nwere ike iwe attachment maka na nwụrụ na ya wụrụ isi awọ ị ga-ekwu okwu ka o kere eme gị were dustin powder wụọ n'isi arụ ka iwe oke ihe imepụrụ na-ekwu gị nsogbu anọ elebu ka gị gbula gị amara m shingo obi gị na nkọwọ gị na anya gị n'ọwụ otu ewu nwere ka ọgwa gị gbula gị ewu lee anya m agba gị aga m ji ewu jụọ ụlọ obere je kelee Chineke ma gwa gị agba ọzọma emena pụrụ ewu jema ịnụna ewu ahụ kadịrị m mkpa karịa niile nọ n'ọhịa ewu ahụ m chọọ ya achọ nhunu na-enwe problem ewu kakadị nwa ọgbọ ewu gị ka okem onye nwe ya ọ nọ n'ụlọ m onye nwe ewu ọkwa ewu m ihe ụlọ mpa m ọkwa ewu m ihe ụlọ mpa m ewu ọ nọ n'ụlọ mpa gị ọkwa isi na ị gaghị ekuli na ị gaghị ebili nọrọ nnọọ ugbu a ụtụtụ nọrọ mgbe anwụ pụrụ ọgwụ mmadụ ga-agwa gị a na-agwa okenye pụọ n'anwụ ọhụụ dị nke anwụ Chineke emeela na ijere dị ugbu a obere ihe ijere taa gị n'ụkwụ mmadụ ga-agwa gị mmali elu n'ọnụ doru ebe ọ bụ na ọ dịla n'otu a anyị alawanụ oke na-akpakwa na-agwa ka ụmụaka gị soro ya akpa agwa ụmụaka oke na-akpa agwa ụmụaka bịa danọzi ihere emegbuole gị ihere gị na-eme m ị kwesịrị ịga gbara common interest nọrọ nga lee common interest mara ma ị ga-apasị maka ihe ikwu okwu ka okenye na-eme ikwu okwu ka okenye na-eme Bible nyere 70 years ihe nọ na 69 years obi a na-emetụ gị na ị nwere ike ị nwere otu afọ ị kwesịrị nọ n'ezuzo gị la chiri Chineke ịma mgbe ị na-alakwuru onye nwa ọba mmamịrị eshi kọmfọ eshi kọmfọ Burewu, dọwara m oyi ụka maka ndị ụka bala m ọkọchukwu shashi agụma na bịa luchiela m anya mana m gị ji abịa nye onyinye ọnụka mma na anyị rere ewu a were ego ya goro ihe ndị ọzọ onye onyinye n'ụlọ ka iwu bụ na anyị ga-akpụga ewu a ụlọ ị na-akpa ewu ore ọhụkpa gị ijiji were ya nye Chineke kelere na onye mara ihe dị njọ ya mere ya o onye mara ihe ga-eso okwu kọọ achịcha n'ụlọ ya mere ya ma gwa ị na-akpa ewepụ nọọsụ ewu ma ana m esi nwunye iberibe ịgwa gị eziokwu oziọma ihe m chere gwa gị na-awụ achọrọ m ịgwa gị ya dị ka ọpara nne gị ka i chee ya eche chebere ya echiche ewu a na ụlọ na-apụrụ ehi apụga na chọọchị ọwụ na ụlọ ka ihe niile nọ na chọọchị jide ego ọkọ na mama wụ minista ka ọ na-agụ ọwụ gọvanọ ka ọ na mụawụ senetọ unu chiri iji chọọchị niile na ụlọ ka chọọchị niile jide ego ị na-ebu ewu a aga n'ụlọ ụka agwara gị na emege youth convention n'Okpoto ihe m chere ịjụ gị gwa m ị na-ebu ewu aga chọọchị na agwa gị na ndị missionary nwere ha chịrị ime
buru ya na dese ihe m chekwa gị eziokwu m na-adụrụ gị isi n'aha Chineke kere m na gị abụọ ewu a ụkwụ ya akpa n'ụlọ ụka ma ọ fụkwa na ọwụ onye ụlọ ụka kwụ na-enye mara na ha ma wụ enweghị m jiri aka gị ihe ọnwa sese ihe ọkpala akwụkwọ ọwa iwu ka m ji ide ihe na oyiri gị ịnyịnya ngwa rigoro ihe bụ ya kwụrụ gị ị na-asị m ịmechara kilite ego nọ m n'aka so unu kwuo ma maka m were agba chen ihe ọkwa chen eji kpọgodo ndị nwaanyị n'elu ihe elecha ya na-asị it is finished ka unu werele mgbe ịga nwa ewu aka ya rịa ọcha maka gị anyị ma iwu onye Mama, ụtụtụ ọmụ ọzọ m ị ga-eche ka m kelee gị. Anyị shi okoro na ya bụbụla aka bịaruo nle anya nga elego ivu ndị ahụ maka na echetara m na tupu anyị alaba n'abalị ibe ahụ ofere efe ihe ikwu gị kwuo isiokwu na ya maka na enwere mgbe m lere anya sị ka m onye ga-akọ m ọkụ n'abalị enwezi onye enwe onye kọga m ọkọ na-asị m na anyị adịkọ naanị m ihe ma alapụrụgwe chere no metriga otu na continue ọrụ so ya class lo ole ba isla ba ya upale ego robo o ka la no ka ye chele eluka elote anọ m n'ime na-arụ ebe lebe ọ na-agụ obe ha elekewa ajụgajụ gị gwu egwu ọlụgo elekere anọ n'ụtụtụ a ka m ụgbọala bụ esi ebe a pụọ ụzọ dagbuo elekere anọ ele moto ga-abịa ga-abụrụ mmadụ na elekere anọ ele moto ndị nche akwụcha ya ndị uwe ojii akwụ ele moto ga-abịa ga-abụrụ mmadụ na elekere anọ bịa lụga bịa ke nwere ajụjụ m kwesịrị ịjụ gị gị saa ya onye nwe ya ọ na-ekwu mama nwunye ya anago nwunye ya anago nwunye ya anago so asị ka nna atụziri ya me ka do lebra shinga amaf olebara oya si same mama ọ na-agụ olebara mana mo onye ke mo ụtụtụ ka ebe a na-echegbu onwe gị na-echekata ahụ maka okwu a ọ ka mma na ị gara n'ezinụlọ ha ka ịchọpụta ihe mere eji gba ọsọ ama anụ mo sunne po Jesu ya nwa akreja apụ ime okori abalị kpara mgbomgbo ya gbafu ama anụ ọ bụrụ na olebara gbara ọsọ n'ime abalị ị na-agwa m na o fere efe kedu ụgbọala o ji pụọ kedu ebe o soro pụọ o fere efe ọ ga-ahụ na ọ fụrụ n'ime okori abalị tupu ndị mmadụ afọ ọ bụrụ na ọ pụrụ n'ime abalị ị na-agwa m na o nwere anya fụrụ ya bụrụ ọrụ ndị na-apụta ịnyụ mamịrị n'isi ụtụtụ o nwere onye ọbụla fụrụ ya o nwekwa ka ihe ada ọ gbakwa mgharị o ụmụ agbọghọbịa eji esi na be di ha agbafu ejina ha agbafula ma ndị mmadụ ga-afụ ama ụyọ a ji ha agbafu n'ime okori abalị ngagharị anya gị hụ nwa o meji ha afọ Ned ọ kakwa mma na ịkpọ ha n'ekwentị kpọkene ha n'ekwentị ka ị mara ma ọ nọ ebe ahụ emezi akpọọla m nwa akpọọla m ya nne ya na nna ya ka ka jọọ
ma mkpọrọ ha kparịchachachacha mụ ekwughị m ekwu pim agbanyụọ m ekwentị na ntị. Ebe ọ dịzi otu a na ịkpọgo ha n'ekwentị agbanye ogu fonu na ntị, ọ ka mma na ị gara soro moto jewe be ha ka ị mara ma ole bara n'ebe ahụ. Mama, emere oge ụfọdụ tinechi agwa mmadụ okwu na fon nwere ike ime onye ahụ agbanye oge fon na ntị. I cheela echiche na ị nwere ike igwe ozi ọma si ya were aka ya kpọọ lebara, maka na ama m na enweghị ihe ga-eme olebara anụ olu ozi ọma ya agbanye ya fon na ntị. O nwere ike ịkpọla n'ugbu a bịa ga-eti kachawa olebara elebegara eleghị mere iji lawa enwe onye gwara keke agbanye oge fon na ntị gbuo ozi ọma ebelifu m ya kpọọ na ọ ga n'ihe ọ ga-ekwu. Biko jemana m tupu m echefuo m Ogechi m natara ite a ọ sị gị were ite achịcha ihe iji elekọta ụmụ ndị omi na-abịa n'ụlọ gị na mbughachitara ya dịka onye ga-ebughachita ya ala ite rice hapụrụ m ya ebe emere ka nrere hapụtụrụ m ya wita anụ ewu ndị ji shie ya so ati m richa ya mbịa saa mmiri ime ebe a ka ma gị na ụmụ ihe ndị ka ọzọ na-anọcha n'okpuru ga-ebe a dee sa m richa ya mbuladite nyapari na ọ kọrọ dịka agadi nwoke ha kpa ihe na-eme ya lekere nwoke nwaanyị ya gbafuru oge isi ala chọma ya ya nọ nga akọ akụkọ ike rice na anụ ewu ọmahụ ga-eji ego ya wee zụta. Anyalewe chere ka m ji ọgụ gị ejegharịala m shamụrụ gị ime ụyọ obi ju ajọ m nje ụbọchị niile ncheta shewu nwa m ma m dị mmụọ ọjọọ ajọ nwa mmụọ ọjọọ ba n'ime na-ezuzu ihe na-eme. Amadị m ihe ị na-agwa mama gị ebe a isi mama gị ya kpọọ nwunye gị ole bara n'ekwentị ka ọ mara ma ọ nọ ebe ahụ. Ihe a o nwekwara ka ọ dị. Kedu ebe nwunye gị nọ? Ọ gbalagara gaa n'ụlọ ha. Kedu otu isi mara na ọ gbagara n'ụlọ ebe ị na-agwa mama gị ya kpọwa ha n'ekwentị? Ụlọ ọnwụ ndị nne na ọnọghị ga-ekwu gị ụlọ ma n'ebe ọ nọ mụ na fon mụ akwa n'oke na-eme mụ na ya bi agwara m unu sị ọ gbagara n'ụlọ ha enweghị ihe ọzọ. Ị ga-agakwa ụlọ ha ka ị chọpụta ọ bụghị gwa mama gị ka ọ kpọọ ya n'ekwentị. Eziokwu gị obi ajọọla m njọ obi emebiela m sonyere amụ. Gịnị bụ ya nna anụ? Anụkwara m ya mana a sị na aga m eji ụkwụ m na-abụ chọrọ gị bịa ebe a ka m jikwara ntị m a na-abụ nụ ya n'ọnụ gị a sị na gịnị mere? Ama m ihe ị nụrụ ele ka ị nụrụ ka mụ otu m si asa gị. Anyalewe kedu ebe nwunye gị nọ? Nye m gbafuru agbafu. O mere gịnị? Gbafuru agbafu. Ka ikwenu mgbe ị gbagoro efu na ịkpọtara ya? Mbọ mgbagoro na mma m akpọọla n'ekwentị. Ama m ihe na mma otu ya na mma m chekwa ama m ma ọ ga-alọta ma ga-alọta. Anyalewe anaghị m ekwu maka mama gị gị nwa n'onwe gị kedu mgbe ị gbagoro efu na iji chọpụta nwunye gị kpọnata ya? Ekwedo ka ị na-ekwu ndị na-ekpe ekpere sị ka alaeze Chineke bịa. Alaeze Chineke abịazie gị na-ajụ ka ihe mere alaeze Chineke ji bịa. Onye werele mma ọkụ dewe n'olu ọ ga-agba nkịtị ka mma ọkụ ahụ gaa n'olu? Mba, a na-eme ihe ahụ eme na Anyalewe ya na o teela iji ekpe ekpere ka nwunye gị gbapụ n'ụlọ. ọwụ na o teele mkpere ekpere ka ọ gbapụ n'ụlọ onye ihe ọma mere ihe ekele Chineke. Anyalewe che ka m gwa gị eziokwu gbaa mbọ je chọpụta ebe nwunye gị nọ ka ị kpọnata ya. Amakwa m ihe m ji agwara gị ọkwa maka echi. Anyalewe iberibe ajọka. Anyalewe one day one trouble. Anyalewe iberiberism go kill you. Anyalewe ụwa ịbụ onye apari. Anyalewe ịmụkwa anya. Anyalewe ya iberiberism go kill you. People will get nyashio amalote sanana. Ewu this man yo onya pari. Hello. Ya go do. Ọ dị m ọsịsọ ka m jee na shop m ka ọ sọpụ na m ejere ebe a kịta ndị ọzọ kwesịrị igo m ahịa agawa na nke ndị ọzọ gagoro ahịa elu bịakwa
ụfọdụ gị na-emecha ka nwa agbọghọ Apụ nke anyị na-akpọ ma ọ dị ka enweghị ịchọrọ ịna m. Ị na-ekenebu m. Ọ dị ka enweghị ịchọrọ ịya. Enweghị chọrọ ịya m oke ọyị m ka ewu. Ụmụ ihe ndị nkwe n'ebe eji okwu na ụka aga elu nwere ihe m chọtara ka ị mere m biko. Kem na-ekwe gị na-akụchacha aka gị akụchacha ahụ gị aka m ochu. Anyalewe. Ihe kere isi nọ n'ụlọ gị. Anyalewe nwaanyị nọ n'ụlọ gị. Anyalewe n'okwe gị n'ọnwụ. Ikwuole ka Ị ndị ga-anwụkwa n'elu nwaanyị. Ikwuole ka ndị chọọchị aga m anwụ n'elu nwaanyị. Ihe m chọrọ ihe oge na-awụ mama ịhụrụ gị ugbu a naghị eme ya adịghị ka ọma ihe o megị. Nwaanyị si n'ime ụlọ a na-apụta na kpem ọ mara na elu kpọrọ ya pụọ ka ọ dị ka ọ gị na ya kwụ. Achọrọ m ka ọ chọpụta na ọmụọ biko mere m ya imere m ihe obi ga-adị m mma biko. Anyalewe. Anyalewe. Ị ga-anwụkwa n'elu nwaanyị. Anyalewe. Anyalewe. Ementemimo onwero nke nwere isi. Ementemimo onwero nke nwere isi. Atụrụ anya lebe ofe isi n'ọfịa. Nzuzu ajọka iberibe ajọka. Mama kwuo manụ, sister kwuo manụ. Mama, eyi ọma. Agazi. Mama. No. Adịkwa na mma. Ọ dị nnọọ na mma. Biko achọrọ m igote ngwongwo niile eji esi ofe egusi. Ahụ eshi nwaanyị m ike, ọ ya mere njisi m ejiri ụkwụ m bịagote ya n'aka m. Agazi. Ịlụ ala nwaanyị? Alụọla m. Eziokwu. Agazi. Mara ma iwu nwoke. Iwu nwoke amana m hemega nwunye. Amana m hemega nwunye. Agazi. Mama ị mara n'ihe niile. Biko ọ gụcha nnọọ nsogbarị. Agazi biko nwa m biko adị m Chineke rịọ. Biko nwa m nye nna m aka dọrọ nna m enyi gị nwoke Anyalewe ọdụ. Dọrọla m ihe ọdụ. Si ya lekwasị gị anya. O ezigbo enyi gị nwoke. Ọ mana m nwa ọwụla. Ya tukwuru ụyọ ya shi nga ya gụrụ Baịbụl oke ya si ebe ya gụrụ Baịbụl. Baịbụl eji ya kwadola onye arị onwe ya onye gala aka. Nwa ya nwaanyị nwunye ya wụ olebara na nwa ya. Anya akpago mana kpa gijije kpọrọ ya. Amana m sọ ọrụ ya mma. Mana ọrụ ya ma ọrụ ya mma. Anyị ga-ije kpọrọ ya olebara. Dịkala. Mama, nsogbu adị. Anyalewe wụ ezigbo enyi m nwoke. Ana m adụkwana ya ndụmọdụ. Mana Anyalewe dị isi ike. Ọ dị isi ike. Mana ka o si na-adịkwa nsogbu adịrọ. Aka m ga-agbakwa mbọ na-agba okwu na-adụ ya ndụmọdụ. Ka amanụ m ọ ga-agbanwe. Mama biko hazichara m ya nne ka m gbapụ ọsị mana ụgbọala m dị n'ebe anyị na-ebu ndị mmadụ. Egusi kọpụ ile. Jeman, me na ala peti chana go. Aga me yo sesa. Dala Georgia bialo. Oji awo no ihe m ji maka ya bịa. Ị mara no ihe m ji maka ya bịa. Ọ maka odogwu a n'ebe. N'ebe na kwana bọọchụ yare no. Onye ọbịa ka ịwụla anyị. Ịnụ na were ajụ. Ọ maka nwanne gị nwoke anọghịzi ndụ. Ị ga-eji bịa ga-enye gị ọjị gị ajụ. Biko were ọjị ka anụ. Ele otu iche lecha anya si danụzie na ọwa onye ọbịa n'ụlọ anyị. Danụzie were zọnụ gị gwa ya na iwu onye ọbịa. Ka a na-ekwugodo ka m bidogodo. Ịgbara ụdị ihe nke anyị na-eme. Egwere anya. Imekwadoro umere. Ele m ndị anọ sheshi bịa nga. Ana bụ ọjị. Gazi ụcha ka iwekwara umere. Ele dị ma ha eje ebe. Itesi nwa akịrị. Ka ha wụ gwa m ewere ọjị. Ewerela m ọjị. Danụzie were ebe ha ọjị. Biko ka anyị banye na nke wu m okwu. Ihe m jiri bịa ebe a bụ ihe abụọ ka m jiri bịa ebe a. Biko nke mbụ bụ maka nwunye gị. Ile anya gaa hụ na ebe a jụrụ oyi. Achọrọ m ka ị kpọlata ya ka ọ na-eme ka ebe a na-ekpeta obere ọkụ.
na-emekwana ihe nwaanyị ibe ya na-agbata mmiri na-eme ihe niile ka ọ lọtala ebe di ya bịa nọrọ ka ofu ụzọ ka ma kwurugodo amara m na ọmụma ka ekwesịrị ime mit na maka ka m jiri bịa ekpelata nwaanyị m agakwa enwe isi maka gịnị ị na-asị m akpọlata ya sens mgbe ahụ rị m mma ya ugbo oringo bịara richa m isi ori mba hapụkwana m aka otu m nọ na ụwa tọga m hapụrụ m ya kedu nke bụ oringo bachara gị n'ọkpụkpụ ka ọ gịnị onye ọbụla hapụkwa m aka eri ihe gbasara lebara hapụrụ m aka n'ime gị gbapa olebara ọ dị nwaanyị gị ọgwụ onye ihe na-eme ledị gị nwoke ọgbaga keke agbata ego ị mara sa ha lụọla nwaanyị amanye ya dị ime enwere ihe nne gị na ihe na-arụ ịga na nke ọgazi mara mgbe nwaanyị ya dị ime ihe arụ ịga na nke ọgazi mara ihe ya na nwunye na-eme ewetarala m aka ahụ don't get your hands on me ewetarala m ya ihe mere na meeting a obiele emechaa na meeting na ndị oyibo sa ga-eme ya adjournment ahụ ndị si a ndị si a ụlọ aṅara nke mbụ taa onwe onye gị burukwasị na adjournment gị na-ege ntị ọ bụrụ na isi adịghị mma gee ntị ọ bụrụ na ị dị iberibe gị ahụ ga-akwụta ugbu a ihe m jiri maka ya bịa ebe a na-ele anya bụ maka nwunye ọ nọteela aka ị ga-akpọlatara m ya ọ dịla aka ọ nọgwara na nke papa ya ị na-anụ ihe m na-ekwu nke abụọ amara ihe ị chọrọ ime ọhụrụ ahịa ka ị chọrọ ịzụ ahụrụ gịnị ka ị chọrọ ime aga m akwado gị ego dị m ga-eji kwado n'oge m ntị ihe ọbụla ị chọrọ ime ọwa ọrụ aka ọwa ahịa ihe ọbụla ịgwa m ego dị ka m bidoro gị ihe ka ịba ka ịbido iriwe ihe tawa ihe arụ ịjụwa m ihe m na-eme na adịka nke ịjụga Chineke ọwụchi mana Chineke kechara m were akara aka chọọ m mma enweghị ihe Chineke ịhụrụ nga m nọ na ụmụ nwaanyị di ha nwụrụ Chineke nyere m akara aka ịnata ha ala ha n'ike ịga were ihe mmadụ dozitụrụ ya Chineke nyere m akara aka nke ime ya enweghị ịhụrụ otu adị asa mmadụ na iji anwụ anyị isi ana m ala ka ịta ahụhụ taa ya taji ama m yọtara m na-ekwu ihe m na-ekwuru ahụ ka anyị bidogodo stram katapila ama m na ọta katapila ya na-enwekwa AC ọ na-enwe bulletproof n'ime ya nzuzie m ji aka m tichaa ya ọkụ so ata m na-alọta m na-akpọ egwu a na-akụ ayaka yo ayaka yo Anyalewe achọrọ m ka iche ya maka m ga m alatughata abalị 3 ma akwado ma mara ihe ị chọrọ ka ime Anyalewe imukwa Anyalewe ya iberi sim go kill you people wey get nyash yo amalote sanala this man yo onya pari hey Anyalewe imukwa Anyalewe iberi sim go kill you ndi nwere ike amalote sanala ihula nwoka aye onya pari Dagafe ọka dagafe ha ka onye ihe fuga onwe gị fuga ele ihe gari ọrịa afọ enweghị m furu ihe m efu ihe m nọ ngọ nọ mama ihe m nọ ngọ nọ enweghị m furu efu anọ m n'ụra na-anụ ushi ihe ishige kamgbe anọgide m n'ogide kete ịka na-echikwa m cheju ihe na-echi ọ na-eghe eghe ya wugodo ayọm dis
Oebe, egwuregwu kwụrụ mama. Oebe. Ọ ga-eme ga-agagharị ya gwashi mgbe obi gị na ọwụ nri nshi ekwe nwa ya weta obi gị eziokwu niile onwe ike dego ọnụ gị chọrọ iri nri gejekpala ya nwaanyị gị olebara lenu m sa ga efere asịla olebara na nga ubula aka ana nsa ma ihe ndị mmega na mme ya gele nwa akịrị chụfụ anọ nga asị m bịa sie nri ma apafụna gị ga-erie mgbanụ gị rụla ihe ahụ ịwụ taa ka bịa rie nri isi ga-enwe ike dego ọnụ Afọ na-atawashi m gahụ. iri ma onye akpa na ga chama chọchọ ya hụ gị dị kama ọ bụ ya ga ma onye ahụ ihe masana Ano ba na from Jerry? Ha. Ang kaya man nagahafo. Kam sa Africa je ngwano o. Don't worry, cha kam kwaka. Ya bịa him ya n'aka. Were ka enwere m gara were ka ekile m ofe. Ntakara ebe. Nsogbu anọ. Enweghị m nga ekwu. Nzuzu ajọka, iberibe ajọka. Mama kwuo manụ, sister kwuo manụ. Enyi kwuo manụ. Nwunye kwuo manụ. So, Hello, Ha, ma, era pa ko moto, do to him. Anyalewe kendechi, nekofuya. Babe, inambe. Mo e ki ji no. Anya no wa bo spe no ma aka. Mgbe soro ofo, mgbe soro obata. Opo nwoke no ru we. Wa bu ni ru musu. Chiechi, bo na kudo ku ichi ozo lotabe. Mana ogo e kpọrọ n'ekwenchi. Ekwentị ya gbachi. Ịma anya na-ewe nwere ịkpasuru ewu. Ekwudo onye kpasuru ewu ya ọ na-enwe ebe ịkpasu iwe n'owu ya, ọ na-akpasu ya ọbụla iwe na-akpasu m owu ya. Ọchịgị. Apụsị ya mgbe anya kemgbe echi gara aga anala ebe nwa ojemara ole o juru ole. Ma chijie taa onye ọbụla bụ aja na ụra. Onye ọbụla jere arụ ụra. Mama anya na-enwe n'ebe ọ na-ekporu ndị kịta. Nna agwagwa gị eziokwu o. Ọ ga-ada ebe ọ nọ na-ekporu ndị na ebe a na-adọgbu onwe gị. Mama ọ na-ekporu ndị ebe ahụ ọ nọ na ma jere arụ onwe gị ụra. Ihe echiri gị echiche. Kpọrọ m mmanya jere arụ ụra. Ọ ga-akwa ịwụsị aja nche ebufuola ma ọ rịọ ka ịmara chọwa onye agba ya yọba nga azụzuru nwa aka akatara ya nwụchie ya jegbochie ya isi m jere ahụ arụkwara na nwụga ma ọ bụla emekwana anya lewe ma ọ bụla emekwara gị ebe onye na yọmakwa Mụ ọgwụgwụ na-eji ọmụ na-amaja ị chọrọ ịnwụ o nwere ike ọ nọkwa n'ụzọ ebe ọ nọ na-alọtụkwa ị na-asị nwa m ọ na-enwe m ọgwụ ọnwa bete onye na-ebe mma ekele m nwere ozi ọ natago esi nata lọta na ebe ị na-aka mgbe anyị ji kpọwa Anyalewe n'ekwentị o kwebezi anyị nke o ji alọta mma ọkwa egwu ụwa niile na Anyalewe na-efu efu ma in fact ọ kama na ngara na nke ndị uwe ojii na jee gwa ha na na-efuzikwa efu ka amara ebe o chenyere anyị aka ọyọ gị gwakwanụ ndị uwe ojii gị gwa ha shani n'ime gị gwa ha sha nwa m fuga biko ihe m kwekwu gị ahụ o nwekwa ihe mere ya onwe ihe mere nwa m obi agakwere m magakwa mgbu onwe m aga m enwụ mama isi gị na-ekuzili ya onwe gị ọ kama ka ejekwa ndị uwe ojii ha ga-enyere anyị aka anyị achọta ya nwaanyị nọ na-efu efu nwunye gị elu
Ama? Ọgazi. Ọgazi. Ama? Onye gị nwoke. Ị mara ebe ọ nọ? Ọgazi, nwe ihe n'ụchacha. Ya unu ekwenyewe ka m jụọ. E nwere ka unu si kpasuo Anyalewe iwe? Ụfọdụ jụrụ anyị jụrụ na ka m jụrụ n'aba. E were kpasuru iwe. Ihe mere m ji ajụ bụ na ka o si were gbatakwuru kịta. Ahụrụ m Anyalewe na nke otu enyi ya nwaanyị ọ tụtara ọhụrụ, ọ sị na afọ ya bụ Cheta. Masị ya jai ka ezi ka o si wee gbatakwuru ona. Ọ sị m na mama ya adịghị ebunye ya nri kemgbe nwunye ya gbapụrụ n'ụlọ. Na ya nwa na ike adọkwa na iji chọwa nwunye ya. Ya mere o jiwe tukuru nga ifu ko tukuru mepechaa akwa ikuku na-abịa ya arụ na-eri ihe niile ọ chọrọ iri nke ọ bụla ọ chọrọ Cheta eburu bunye ya. Na ya mere o jiwe gbalụ hafụ na ya jewe nke Cheta ha. Mama nwa gị jere ịkwọbi, ọ na-akwọ nkwọbi. Olee mere ikwu ebunye ya nri? Nri ikwa. Mana ka ebunye ya nri ebe ọ bịara uwe iri nri, ihe ya nri ka ọ na-eri. Ihe mere gị ji funye ya. Asịba gị akpepega ya nri erie. Asịba jebara ya nwaanyị ya. Ya bara ya nwaanyị osimara ya nri. Onye mkpochi aga minye ya nri. Enwere bụ ojarịsị anyị bụ ndị nga olebara. Agaghị eze anyị. Gị kwekwekwekwo ha gbanyọ gị ekwentị na ntị. Anụbebe olebara. Ha ewuda m. Emere m ọjọọ. Ma emeta ya o mete ya. Mama biko obi ruo oge ala. Anyị ọjọọ m. Anyalewe ga-anụta. Uru mana Anyalewe abụghị onye a na-etiri iwu si ya mee. Ọkwọ ya nwaanyị ahụ Cheta. Ọkwọ ya nwaanyị ahụ Cheta. Nwa bụ nwa na-agụ akwụkwọ mana ihe na ụmụ nwoke na-aga karịrị. O dinara nwoke nke a, o dinara nwoke nke. In fact, ọ rụrụ ụlọ debe ebe ụmụ nwoke na-abịa edina na-akwụ ụgwọ. Maka ngozi gị ga-eme na. E nwere nwa nwoke mma ya na ya na-anyị m ga-eje na be nwoke ahụ jee gwa nwoke ahụ na Cheta akpọgoro nwoke ọzọ debe n'ụlọ. Mama ọ bịa ya ọ ga-eme Anyalewe. Ya ọ ga-akụ ya. Biko. Ọ ga-emefu ya. Biko. Eloka, ebe ọ bụ na ịma nwoke dị ụtọ a, were ọsọ were ije, egwu n'oge, je ka egwu ya. Achọrọ m ka m ka nwoke ahụ eji ọkpọ wee biwe Anyalewe anya. Ọ ga rapụsịrị m okwu ahụ. Ma ọsọ anyị niile fie gị mere abalị. Jọsụ na ụlọ apụsị, ụlọ ga-afie gị. Anyị asịkwa gị kọọ ya ihe o. Dimkpa mmadụ ha ga-aja lewe ga-ahapụ be nne na nna ya jee soro nwaanyị bi. Chetakwa, isi na ha ya cheta. Ementemimo onwere nke nwere isi. Ementemimo onwere nke nwere isi. Atụrụ Anyalewe ofe isi n'ọfịa. Nzuzu ajọka. Hey! Mama bịa lee nwa iberibe ga alọtala o. Nwa mmefu. Anyalewe onene. Onene. Ụwa. Ele hizi Ndị ọjọọ. Ụwa na ndị ọjọọ. Ndị mmadụ dị egwu mma. Chai. Nini mere gị ihe? Ndị ohi. Ndị omekome. Ndị abalị dị egwu. Nga m gaga na họteelụ ka m ga rie nri. Ndị enwete m kọm mma ndị akọrọ m kụpụ m kobo ka azụ. Hey! Ndị omekome. Onye nwa metere ebe atọ ụnyaahụ ịpụrụ. Ọwụ ya nne m. Ewu ndo niile. O sule gị na. M gwara gị na ndị chịkọrọ m ihe. Ị na-abịa ebe emekọta ha ma ị chọrọ. Ndị oshi kụrụ gị ihe ụnyaahụ. Ihe akụrụ gị adịghị ihe akụrụ gị taa. Ndị akọrọ m ihe kụcha m ihe m ga na-alọta ha m zara oke na ya na anwụ m anwụ ka ha kwubikọrọ m ka m nwa nwụ. Ọ bụ amara Chineke mere m ji bụla ga. Mana nwunye gị olebara n'ọya. Ọ kara isi mmiri ọkụ da gị agụ m adakwa gị. Oziọma. Gị na-ekwu wepụrụ m olebara. Ọ wụ olebara na-anọ n'ụlọ a mere m ji sị m na nye mmiri.
mmasị iri anọ nga m gaga na họtel agaghị m na họtel ndị oke ozu sosipasị m agadi nri ọṅụ aka m gara ndị akọpụrụ m 36 chere m ajụọ gị ndị oshi kụrụ gị ihe na ime ụlọ cheta ịkpa ebe ị chọrọ iri nri ọhịa gbagaghị ịkpa ya nye m agba gị nwoke ahụ gaa ya abụọ ọzọ ga-cheta onye mere gị ihe Anyalewe gbakpụkwana onwe gị eziokwu gaa gwara n'otu osi naanị gaa gbakpọ onwe gị eziokwu eko ịkpa ọnịnị eke hụ olololo Anyalewe amakwana m ebe ashịa shiri apụ tagana ele onye togoro n'ụdị ashịa ndị ochie jidere gị nara gị ihe niile kụọ gị ihe mana ahapụrụ gị ekwentị gị ofu onye oshi lechara ma ya sị m na dị m mma ịga na-eji ofu ihe enye m fon ha mechakwara sị ịga mmiri ọ na iji aka gị gbanye ekwentị gị ka a ghara ịkpọ gị onye ashị anya mere gwa onwe gị eziokwu kwadokwana onwe gị eziokwu ya obodokwala otu esi naanị ya bụ onwe gị eziokwu ihe ka ọdịnịkpa kụọ gị nke ọzọ ole ihe o ji wuru ofu ebe ka kụrụ gị kụọ gị nke ọzọ kụọ gị enwere iche gwa m enwere ihe mere gị ruru enwere ejile gị eji ọ gbasara gị Eluka ọ na-egosi gị n'ihu ọ na-egosi Eluka arụ niile ịmara ihe dị mma na gị sọrọ m ihe dị mma Eluka ịmara ihe dị mma sọrọ m mụ bere gị akwa nwoke bere gị akwa akwa gị na-ebe mba aha m ka ị na-amụ mụ ga-ebere gị akwa ka iru gị dị ga-ebere gị akwa ọ ga-apụkwa nwaanyị Eluka anụ m si ịchụrụ nwa nwoke ọchị akpago ya emu maka na ịhụrụ ya sa akụrụ ya na ya magba gị ụdị agwa ịkpara alaikebụ ya ọ na-eme ime obi ọmatọkwa ha n'iga na-ekwu ihe apụtara m ka m gafee ebe ni wee fekwa otu kwuru n'oche nke nye dịka onye nwe ụlọ weche ịnatago wee gwụzi ihe mere na-ajụ ka ihe mere n'ihu mmọkwa ajụ kwesịrị iju ka njụ ọ pụtazie chi mma na amụ ya mchekwe otu nsị amụ ga m na nnaji gị ihe mere gị n'ihu ọkọwa m ọnụ mama ebe a ka m nọ mejọzie ma tọkwa m ya na ịga na-ekwu okwu onye ajụjụ ma emezi m ihe ọjọọ na onwe ha na-eso eso ọ gara na nke enyi ya nwaanyị nwoke ya na ya na-azọ ya bụ nwaanyị bụ ihe kụrụ ya kụọ ya kụkọ ya ọnụ ọ dịkwa ka nwoke anyị na-agwa anyị maka ya ọ dịkwa ka ya ekwuru m ya ekwu uji ya atụkwa m uji ya atụrụ m anaghị ka m ji kwuo n'ugwu ụbọchị na ọ ga-esikwe so nwoke abịa emere ihe a ma ọ bụrụ ka ị ga na-eji aba mgbe kwesịrị ka a na-adụ ya ndụmọdụ a na-adụ ya ndụ ka mmadụ ka ọ ga-abụ mmadụ ma ọ bụrụ iwe kwesịrị iwe zochukwa nwanne gị nwoke nwa na m ọla ka na-emefe nwanne gị nwoke zochukwana ya ọ nwanne gị mama anụ m ekwuchiri ihe ọjọọ anụ m ahụ ihe ọjọọ mechie ya nwa ihe ọjọọ kwuo ya mama iso na-emebi Anyalewe ị na-emebi ya ka nna ị ga-emete ya mmadụ eziokwu ka ikwu a ga na-eme ka amara ka ga-emepụta ya mmadụ ma ọ ka mma na-ekwupụtara ka amara ebe onye ị na-eme mere Anyalewe ji wuru onye iberibe aka nle ma anyị ga-akpọghachita ya o zuzola ngwukwu ịrasị m kpuchiri ya ha hapụ nwa ga nke azụ ọrịa n'ọma ihe ọ na-ebishi mmụta ya anya gị emebiela m ekele m Chineke nna ime na nwa
imena yochi nana hey imena hey achilo mari ebe m gije aga m no ga yodo ebe ahụ ejeje azụla ahịa shop ma akpọchiri m ya akpọchi si ara ike m ara ebe m aga m ife eji taa Anyalewe jekwala to sikwala ya nna ya hello ha do la ga paisi ekele chekele ya ujele be jema nwa m jema kele ya lewe mo lewe kwani ya no Ile na mwambia bwana. Ndio ndeshimani. Sema ndeshimani. Sibashika kesho kwa dia ni mbona. Akambupa. Padani ya. Hey! Ile. Hey, ndabona. Ya. Anyalewe akpọla m ugboro atọ gị chụkwara gị nkudo asa nne m ji na-agwa gị ihe ahụ ihe ọwụla ị metekwara ihe ọwụla ị ga-eme nwaanyị a isi n'ụlọ a were pụkwa ọzọ aka m adịghị ị gaghị ahụkwa ọkpa m n'ụlọ gị ọzọ ị chọrọ ịbụ mmadụ pụkwara ya ugbu a achọkwa m ịnụ kpaka m ọkwa ịhụrụ ka o si bata ebe niile ekpewela ọkụ ọkwa o mere oge ị hụrụ ya n'anya anaghị ama ihe ma aga m abịaghachi n'ụbọchị atọ mkpụrụ ụbọchị atọ m ga-abịaghachi o nwere nkata anyị ga-akpa mba ya amekwala mistake anyị ma abụla isi ọzọ ihe niile na-abịa nga n'afọ ya enwebeghị ihe m ji amepụta ọdụ ọnwa ya nọ na awụ ka a na-akpọ mee mana otu anyị nọ na mee biko na ga-afọ agwụ abanye afọ ọzọ abịala ka mara ma nwere ihe m ga-ejite onwe m mepụtatu afọ ọzọ na-abịa abịa bịa la Febụwarị 31 ihe ka ọ gịnị iwe anụ mpama iwe ezi ọhịa ọ bụrụ na ị matara ihe m ji na-agwa gị ugbu a na m ga-abịa abịala atọ na-abịanụ ị ga-asị m ka ọ wụrụ ugbu a mana ya dịwa nọrọ nnọọ chere m n'abalị atọ ana m abịa ịnụ ọ ga-awụ ị ga-ahụ ihe pụrụ iche na ihe a m gwara gị ị na-anụ agara m ga kpọrọ ya otu m na-eme mpụ nọ njọs fụrụ ụmụ a ga-emezi aga m emezi ya dịkwa m ji ugbu a na-abịa nwa ọgwụ IBP nwa nke low BP nwa nke middle BP bịa nwa nke BP kala agafe agafe obi adịghị m otu shiburu ibu gị niile obi adịghị m mma ọkwa nwanne gị nwoke wee tụfuru m ibu n'eji ya bịaru n'abalị ya chi metụ m aka masị na ọ gaghị emetụ m aka ebe ibu m na-eji ya sị m lakwuru ibu m na-eji onye a ka o mere ugbu a ka m matara ebe iwe gị isi akwanyere m anya lewe ugwu nke gị ugwu oge ọzọ ya metụ m aka aga m akwụkwara o kwesịrị ịma ihe ama m n'anya asago ya ugbu a ele ihe ọ ga-agbafu ya onye na maka sara m friend ahụ na ga ya ma ya kpachara ile m anya ị ga-ahụ na Anyalewe kpọrọ m ashị ọ kpọrọ m ashị ma ile ji ya ị ga-ama na obi adịghị Anyalewe mma na m lọtara ọkwa ọbụla bịara yọọ m arịrịọ ọkwa arịrịọ n'ụrịọ m ka m ji wee laghachite ime na akwanyere m yọma anyị na nkwa m gwekwa ngwugwu aka ahụ ihe gbasara gị Anyalewe anaga m lebanye anya ugwu aka ịhụnanya esicha nri agị na gị jiba jaka gị para ya epega dị gị nri mara ma dị gị ga-esa ahụ zaala ya ebe ojaja sana ya uwe ya mmiri
Mana m na ọ chọrọ ka eme nke ọzọ nọrọ ya ndụ ga ya bụ emekọtala ka dị na nwunye ụgbọ kwesịrị ere ịnụla afọ enweghị ike anọ nga ọzọ ya emema gị ọjọọ ga m ime ọkụma gị ịnụla afọ ma ekwere gị nkwa Anyalewe Go na papa otu a. Wọ́n jẹ́ pẹ́rẹ́ kí ni ọmọ? Kí ni ọmọ? Kí ló ṣe sùn? Jáde àtúgì. Yẹ́nì yìí tẹ̀ jù lọ́nà ọ̀nù kéyìn àtúrò yẹ. Jide kéyìn yọ. A na-achọ Anyalewe. Kéyìn àtúrò yẹ. Nkata dịrị mụ na ya dị onwe ihe gbasara n'ime. Nkata dị ọrụ gịnị ya? Dekwe ka m gwa gị o. Nwunye a anatagokwa. Nwunye a na-achịtego azụ nwaanyị iwu na anatago. Ọ dọkịta gị ebe ọ ga-adọka ya. Ọ ya? Dị ka m gwa gị ama m na nwunye anatago ama m na nwunye enyi ya ụmụaka ka m ji bịa nọdụ ebe a mara na nwunye ga-apụta Ịma na nwunye ene ịbịaze ka ya si ezinụlọ ahụ kwa ịbịaze ka ya si ezinụlọ a Anyalewe bunye ya o bunye m ya ama m ihe o bunye m ebunye ụmụaka ka m ji bịa ebe ahụ ka onye m ego ka m jije gwa onwe m makwa ebe onwe m otu ahụ Anyalewe viere gị ọrịa ịbịazi ịnara ego were oche jos were oche nwunye ya na-abịa ọbịa ọ ga-akwụkwa m ọrịa iwere nsogbu were oche were oche were nsogbu were oche bịanụ bịa ọ ka m otu n'ochi bịa ohu ndị oyi nwaanyị na-aghọrị di gị ohu ndị ya na ya na ha ọ sị na Anyalewe viere ya ọrịa so ọ bịara ịnara anyị ego ọ bịara ịnara di gị ego ọ ga-eji gbuo owu ya ọya ọbịa o gịnwa bụ nwunye Anyalewe nwa obi atọgbugo m ka m si fụ ya taa chere ka m kọwalụgo onye m bụ aha m bụ gị bụ onye ụjọ anaghị atụ gị gagara ka atụrụ na-enweghị onye nche bịa na-ekwu nke agaghị na nke agaghị enye gị hei atala m nshipụsi gụnwa biko ewekwere ihe okwu ọ sị na ya bụ ọrịa kama anyị ga-akụgide ihe ọnọ ebe a wụọ ndị ọchịchị obodo abịa jide anyị biko ụnọrọ afọ ya vụrụ ọrịa Anyalewe ebe a ka ya na ọgbọ hapụrụ ya Olebara hapụ m aka. Olebara hapụ m aka. Anyalewe onye wu cheta Chetawa aha mmadụ. Chetawa aha nwa ọbịa. Chetawa ezigbo nwa dị oke. Chetawa aha nwa Miyenki. Chetawa aha nwa highway. Chetawa ezigbo nwa n'ogo. Chetawa ezigbo nwa. Anyalewe ihe emegbuo gị. Ihe emegbuo gị. I bunyere ọrịa. Bunye ya ọrịa. Anakwa na-eli ịma bunyere ọrịa. Akwụkwọ maka gị bunye ọrịa. Na mere gị. Ni bunyere ọrịa. Ị na-asị m na ị mere gị. Aga m ahafụ gị. Aga m ahafụ gị. Onye onye iberibe. Afọ iberibe a. Hafịa. Onye nzuzu. Ihuru ihu gị. Ihe adị ya chacha. Onye iberibe. Ya n'ụlọ ụlọ nke cheta. Ọ gịnị ka ọ kpọrọ onwe ya? Kara obi bịa n'ụlọ anyị. Na-asị na ọ bịara ịnara gị ego. Ka o ji ụgwọ onwe ya ọrịa ibunyere ya. Ya na ị na-enyezi ọrịa. Chere. Enwere m ihe meghe mbụ n'ọwa egwuregwu. Mana ugbu a aghọtara m inu isonyebara nga cheta o ji ọkada ka ọ tazi ka ọ na o ji ụkwụ ka ọ na mmadụ kwara akwọ bịa nke gịnị o dobere n'olesi abịakwa nke m na gị bịtawa ọnụ ebe a abịakwa nke isi mkpu n'isi ị matara ya olebra chere ọcha ka ọma maka shift Okay.
Maga look. I don't have anyone. Maga uzegi. Maga uzegi. Asking me shono. Yeah, I'm going to wow. Yeah, we bring no love, Macama, ne Bachafanya. We bring no love, Naha called a com. Okobio ma palagi. Okobio ma palagorium to Okobio ma palagi. Bibia, Anyalewe. Ye na carbon bam, or body in a cock and nako. Kedia me na balumba ne went to game for singing again mego. Can you well go win? Gay melon, I will move as a balumba. Paragemba, Paragem on your jaw, or our womb. Okay, oh, your joke is a balumba. Namparagem, give us an all of Biba Nego. We bring in Nego, and you know, go. Wokafukwa one. Oh, yeah, Wankafu. Ichugam, Ichugam, Wokafukwa, or him not to be 11. Huh? Don't let him to be now. Everything Wokafukwa with them when you take a horror. Makana Joshua, where room Israel is a horror chick who the effect. Ndo go kure gwa go this onya nwa na go Christian music ana po temi tetula ya go reportaro mu no onyu no ga nefe mu na eze no lomo ai ga fe chukwu gino nwe na arọpụtara la gị nwoke abụọ gụnwa na onwe gị ele onye ga-ahọrọ agwago gị na nwoke abụ bụ onkolum onkolum ka ọ bụ ya bụrụzi onkolo gị mburuze nkọlọ gị ndo cheche akpọzina m apụm izini m ihe na-akpasụgharị m iwe mgbe ọbụla ọ dị izi nwoke afụkwa nwere ike ijili gị ime rachasha dị ime ihe bụ sign of love just eji ekwu ọzọ mee fiọ just ka mgbere ntị nọ na mla m zụrụzie gala were katakọta ya n'ime gị tinye aka ka nzi imi gị tọgacha yukọt Chukwu gozie gị ebe ọbụla nke a shi wee fụta asị m mmaji kwuru mmaji dede wu mmadụ dede na-agbalị onye a gọziri agọzi ịmana dede na-emere anyị ihe nna na-emere nwa ịmana dede na-eme anyị anya na-echeta na ya enwezi nna mmadụ bata n'ezinụlọ ịchọ anyị okwu ọ kwụrụ dịka nna lụọrọ anyị ya bụ ọgụ dede ndewo n'ihe ọma niile na-emere anyị uche anyị dị ya ihe kwuru eziokwu nwa m ọ kpọjiri biko onwere onye gara ịkpọrọ mmanya lewechi nna ya nọzie ihe mere na ụna aga m gwa oziọma ya kpọrọ anya n'ekwentị maka gị jee n'ugbu aka dum mmanụ si eje kpọọ ya ike ime akụkụ ebe ọ na-anọ ya nọ ha eke ya na ori ya shi ori ya soro ịmara ihe mere nụ achọghị m ka ihe a wụrụ nsogbu ị na-anụ ihe m na-ekwu ihe m jiri bute keke ọgba tum tum a bụ ka o nwee ike otu ọ na-agagharị ya wụrụ aka ọrụ ya na-agagharị na-akpata ego achọghị m ọbịa na unu si na unu amaghị ebe ọ nọ mana o buru ọgba tum tum a ọ ga-abara ya uru ego a na-adị ya n'akpa biko kpọrọ m ya n'ekwentị
were ego na tata echi were ga-azụ ọgwụ ahụ mgbara ya. Chukwu gozie gị darie nne. M ga-eme ọsịsọ. Biko gbaalụ maka mechi gị mbọsị. Ị na-emechu m ihu na ihe m na-achịkwa gị na-achọkwa m ikwu ahụ ya echi ọzọ. Ị hụrụ nwoke afụkwu ahụ na-achọtakarị gị achọọ m ya. Nwoke ahụ tata echi achọọ m ya. Ọwụ ya na-ebunye gị ọrịa m na-agwọ agwụ. Kamgbe gị na ya matara obi ile gị ọrịa karịrị 14 14. Olukwa 14. Ụlọ ọsụsụ iri ka o bunye. Iwe ezigbo ụchụ were ihe gawa and abịakwala n'ụlọ m nwaanyị m alọtala. Ebe ka m na-eme gị ekwuru m ekwu nwanne nta ekwuru m ekwu. Ebe a ka gị na onye iberibe anọ ma akpọ gị n'ekwentị gị si m gara ịgba bọọlụ onye ashị ishigbolo onwe gị na ashị. Ahụlanụ m gị na ebe na-agba bọọlụ mana iwu onye nzuzu. Ama mama na ị ga-ajụ ese ma onye m jisi gị na agara m ịgba bọọlụ. Onye na-ele onwere gị ka nwere ihe m na-eme gị. Lekwa nwatakịrị m sọ m agbara mmiri na mmiri araghị ahụ ịma na otu ihe na-eshi adị m na-enyere ya aka mpọpụrụ ya mmiri ya kebara gị ugbu a na-abịa na-ekwu onye enyemaka ole mgbe ị gbatụrụ anyị mmiri n'ụlọ ị gbatụla mmiri n'ụlọ ịchanụ biko oge ọbụla gị na ụmụ nwaanyị n'obodo a ahụghị gị na nwaanyị nke ata ahụghị na nwaanyị nke ọzọ echi a ga-agbapụrụ gị n'obodo Anyalewe lee na onwe gị anya n'ịdị onye iberibe. Lee ma gwago mmasị ka m gwa gị na onye ọbụla ahụrụ n'ụlọ ugbu a ya hụrụ gị nwanne m paị na-echekwa gị n'ụlọ soro m ugbu a isorola m soro m ugbu a asị gị gbara anyị mmiri ga-agba ị ga-agbara mmadụ mmiri onye ọma eme chelo icho ka ndị mmadụ mara na ị na-eche m na ka ihe ka m ọbara chere meji oja bịa aka m elekwana ka ị dịrị onye bịa pụta m ka onye amị na ebe na onye ahụ n'ụlọ na ya wụrụ m nna jisi ụnụ ọkpọrọla m iti ka ọ mitiri ụmụnna danozie oya ọdịgoro ole nke ịgbazi keke ada ahụrụ m ọdụkwa ka erejistala ya na nwa ọnọdụ na-adịgide jisi ike ọ mgbe ọ na-ara ahụ ka ọ na-ebi ke ndị ọma ya mana ọwụ ndị ka ụcha ha ndị ọma ya kere ka ọwụ aba ya dị m agbọla at least nche ga ebe m gara gị ibu nna asị m ma mara ka unu kpọga m otu ma ọ dịkwa na mma akwụla m ihe dede mbiri isi anyị mebi ka ochi anyị na ọ gbagazi keke Chineke keke iyo ị na-achọ ịgwa m na ịhụ m kemgbe m na ebe a gị mechaa ihe niile ị na-eme gafee ị ga-asị na ịhụ m kelee m gị gba m nkịtị ọkwa kelere m gwa m ji sị ahụra m keke ibu bịa ka ị bịa jikọ na anyị keke ị zụrụ agwụla m sị ahụra m otu kọndishọn shid ọrụkwara ka moto gị suolie ahịa kụkọtazie eke Chukwu ekele dịrị ya hụrụ nga ahụ Anyalewe mma nwanne papa gị danụzi nga ọ vụara gị keke si gị were ha ụgbama gbara ego mama isi gịnị ọ zụara gị keke hai danozie elu dị ekpere nga ekpe n'isi gị na-asị Chineke ọ ga-emene ya ngwa ngwa ọ ga-eme ya taa echi danozie Chineke gọzie gị ihe ọbụla itiri aka Chineke ga-agọzi gị ihe ọbụla ihe ọbụla ị na-eme ego ji apụta itiri aka ọwa ọrụ bekee ọrụgodi ịnụrụ ụmụ nwaanyị mkpe ịnụrụ ụmụ nwaanyị dị ha nwụrụ ala ha niile ike Chineke ga na-agọzi gị ị ga na-anata ala Chineke ga-agọzi ihe ọbụla itiri aka ọ ga-aga ọrụgodi ikidnap ndị mmadụ Chineke ga-agọzi gị gị nwe obi zụtara m keke so nwanne gị ata iwu dị mkpa asaa danozie iwu dị mkpa asaa tie m aka n'azụ nna nwanne kweri amagara m so onye kweri ga n'ihu ya onye inye aka m mgbe ụwa na-atụgharị m Chineke onye inye aka m n'ihi ụwa na-atụgharị m
Hey! Na Kiwiyo. Chere, mama. Uno say thank you. Maybe I know my bag. Alabra, e wo be hin kuru. O we nu here mam. Kemgbe ọ bịara ka anyị na-ekele ya. Nna ya ukwu. Chukwu gọzie gị nke ukwuu. Ememo. Ma ihe m chọrọ ịgwa gị. Ihe a wụ ntakịrị ihe n'ebe m nọ. Ntakịrị ihe ka nke ahụ. Ihe m chọrọ ka ị were ihe a na-eme ewu ka ị were ya na-akpata ego. Ọ bụ keke ọgba tum tum eji achụ ego. Ka ị were ya baa uru maka ngagharị ị na-agagharị mbata ebe a na-ama ahụ gị. Ọ na-agba m isi, ọ na-eme m adị m aghọta onwe m. A na-achọgharị gị. Ị ga-eji ihe a soro na-akpagharị na-enweta ihe gị na nwunye gị ga na-eri. Onye ọbụla sị na ị gaghị aba uru ọ bụghị n'ebe m nọ. Ị ga-abalata uru n'aha Jizọs. N'ime ezinụlọ a na-akpata ego ya ka m ji butere gị. Ọba ụlọ isi Chineke gọzie gị. Ọ gọziele gị agọzie. Danuzie. Oji ọnwụ iburule bịa nga taa. Ị ga-anọ ga-ahapụsị enwe ha na. Danuzie chama ga wetara gị mmanya. Enwere bebere ala nga wee kipin ọrụ ka ama m na ihe dị otu ga-eme m zụpụta mmanya gị otu m si zụọ dị mmanya emere m just mie m chere m aga wetara gị mmanya ma wetara gị enwere mmanya pịtara na bere ala ka m weta mmanya egwu ndị ọcha na enwere egwu mmụrụ ana akara TV ana m pọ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  champe pọpọpọpọ samti pọpọpọpọ gị onye ụlọ ebiri otu ana eme ịla gị nwee ịgụ ihe eji ọrụ mmanya ịgụ ihe eji agụrụ m na ha n'abalị eji potassium eji tatashi eji ogiri okpe na achị nke wee ezigbo Ole ebube. Nke enwe ihe ọma ahụ. Ihe ọma. Ama m ga ajụ moto m si weta keke. Ya nwa ka nne tike ịgwa nụ m ya. Mba. Ihe ukwu mere. Ihe ukwu mere. It's not miracle. Ezigbo miracle bụ ihe mere. Anyalewe. Chukwu alụga. Dikeh. Ke okoro ndị ọma ya. Ke 2020 model. 2020 model. 2020. Ọkụ ya parapara. Ndị ọcha nọchara akpọ m na fon na m bịa buru ya. Anyalewe. Ihe mere bụ na ịma na onye ọbụla ihe ọma mere. Ọ bịa ka oge tụrụ anyị mmanya ka anyị na-ahụ. Lekwe sensị gị. Lekwe nga ọ bụrụ isi gị ha. So ka m bịa were zere ego m bịa nye gị. Bịa zere gị mmanya. Mgbe ị zụrụ ke gị enwere mmanya i nyere m. Mgbe ị zụrụ ke gị mmadụ ole na line a ka i nyere mmanya. O rizele maka na gị cheta na ga-azụ. Anyalewe mgbe eweziniwe. Ọ bụghị iwu na ị ga-azụ nye anyị mmanya. Ụwa bụ otu bụrụ omenala anyị ebe a. Enwere ya nsogbu adị. Obi jupụta m n'aṅụrị. Obi jupụta gị n'aṅụrị. Agala eche echido tisha napụ m ego. Ihe m chọrọ ka ị mere m na-awụ. Elu otu m ga-esi edeba aha m na ndị otu anyị maka enwere otu ha si enye m nsogbu. Enwere ebe m ga-apịara ọwa ga asị m na kee unit ị nọ. A ga-ekwutuo nke a bụrụ nsogbu. Eme bụ na m ga-agba na nkịta ka m dịgwa ndị otu anyị. Anyị ọha ha biko harapụ enyi m oke a ka ọ gbasatụrụ nwa obere oge. Mgbe bụ ihe meziri nna maka ihe ọmụ ị chịrị imere m na enwere ka a ga-aga ara pepe soup na nke ndaleti pepe soup
Chineke nna m. Ogini. Ole ho smogo. Ole brozola. Ele ho mana ga gele nwoke do ya kuku. Ma. Mana ga afọ ya kuku. Ọkụ mana anya lewe onye iberibe. Mmasị na isi afọ. Ọ ga ezi ego a. Chere. Olebra. Get my job. Just get my job. Otu nnem. Na nwanne m nwa nọ ga yoga sị hapụ. Gị nọ ga-eshika show. Chere ma joge. Ị ga ahịa mara. Ugbu a dị nọ na-show. Ebe ị kọpụta. Olebra zik. No, just don't share me who of mama ha dị ga anya. Afia nwa. Ọnụ nwa ya na igi dosi okwu ogini kwanu. Zuike. Ari ade o. Mana mo wala ga nwanya atọkasha. Manso ba na nna m ego. Mama na ehụrụ gị n'ụlọ ihe m ga-eme gị. Enweghị m ga-eme. O nweghị ihe ị ga-ime. Akpụga anya lewe ga na-ele. Kamgbe iji m ego ọpụtara. Kamgbe iji m ego ọpụtara. Ọ ga-apụta. Nsogbu anụ. Enu ho ka do lebra. Ami mere nwoke aka ukwu. Mana mbola ga adọ nwoke. Enu ọkụ na ho gbara gị. Ọ zuola. Ike na-aga. Tole kwere nyere gị. Mama fi ga-eme ego. Igiye m ego. Mana mo ma Chetu. Ike na-aga. Ọkụ ijeji. Anyalewe. Ị ga niile gwa onwe gị. ọkpa gị. Ya ma mụrụ gị. Onye mechi onye m ụwa. Onye mechi onye m ụwa. Eji dị ime. Nne m akọla m. Olebara akọla m. Oziọma akọla m. Nne m akọla m. Onye akọla m ọnụ ụwa. Onye akọla m. Ewuo. Echi dị ime. Arụ ndị hip hop ha etighe yo. Olee ihe iji wuru onye nzuzu? Ị na-esusu. Oge ọbụla ị na-esusu a na-agbakọrọ. Olee ihe na-akụrụ m ihe? Onwe ihe ị ga-akwụkọta m n'ụwa akwụkọta m nkwụsị ịgbago eziokwu. Esusuna n'ike nzuzu ga-agwụla m. Ọ gị na-eme di gị oge ọbụla na-agbakọrọ gị na nwunye gị. Ha bụ nwunye gị ka o soro gị ike onye nzuzu. Olee ihe ọ? Nwaanyị isi mbe anụ ọhịa mmerụ ejighị gaa ije eji ọdọ nọ nke mbụ lụrụ alụ achọrọ ya achọ maka oshi egwu ya lụọ mpa oru ejighị ya nọ ụlọ dị nke izu 18 years achọ ya ruo 19 years lụọ di isi iwe oziọma gị nọrọ n'ụlọ mma aba 42 August 28 na gị mee 42 years nwaanyị Seraphat na Bible all 21 years Ruth la Bible all 21 years enwere onye hụrụ oziọma wa ha nwa mmefu ewu abịa gochite August a na-eru na birthday nye mere gị were ha gị tinye na CW ndị chọọchị anyị ma ọkwa ma ọ na-awọkụ December a na-eme harvest ambasa mgbere gị rapụ with ofu plantain were bigo ndị chọọchị etu ego m sa akpụrụ ha lawa ewu olebra ke kwana mkwa m ihe tiri m n'odo mbe sọ nwa ya ka m lụga ọ dị apa ọ gara akara m ọkọtọ m mụrụ nwaanyị ke mụrụ n'ọgụ ụlọ na nke ya emente mimo onwero nke nwere isi emente mimo onwero nke nwere isi atụrụ anya lebe ofenye isi n'ọfịa nzuzu ajọka iberibe ajọka mama kwuo manụ sista kwuo manụ enyi kwuo manụ nwunye kwuo manụ anya lebe iberibe ajọka anya lebe one day one trouble. Na nwaanyị lee anya m agwa gị ịhụ na ụdị agwa ịkpara ọkpụkpụ ọrụ eme mma o nwekpe ga-eji mee nwoke ihe ya fukelie ịma na onye anya ma elewo o nwere ihe ga ime ya ka njọ. Kedu ihe
ihe mere na ọ maghị ihe. Okwu gị niile ya na ụgbọala ya na-eme n'ụzọ mana ihe oyi ego ọ gaghị inye m. Mana mọla he mana yiri oyi ego gari oyi ego ehihie no kadala no gashia nwunye gị ego geje chọọ ihe gị ime ma nwaanyị oji anọ ọkpọrọ ka ugbula aka nye gị ego ahụ gị were achọ ihe gị ime nwa emekwana ego oke gị debe ya ọkwa ekwere m nkwa n'oge mepere ebe m ga na-azụ ahịa ama m na nkwa ahụ kwere mgbe nkwa ekwere n'elu aja nlọka anọ gasị nwoke na ọhụ kweba gị nkwa unu ka o ji aka ya kpe gị oge nwe onye gị nọ ga-eche echi ahịa ihe nga imefu ga-ememe ha ahụ o wuru nwa obere ahịa ka zụma ya ụgbụla nụ onye gị nọ ya si nwoke cheta nkwa o kwere ya ị mara ihe mere ejila echela nwa nkwa ha kwere ị mara ihe mere ọ maka oge nwa onye ọ gbasara oge nwa mara ihe ga imefu gị cheta ya ga-eji egwa ya ya na wuche onye hụ gị ego ga nọrọ eche ya isi nkwa hụ kwere hụ cheta ahụ mezuo marakwa na onye ọwụ mara o nwere ego nji a ga-nwunye gị were ya aga m na gị na ha ọwụla aga m na gị ma jide ego gị biko nwa ma jide ego gị ịmara ime ezigbo nwaanyị ha wee ego ị na-edowe iji eme ihe ya ka ịchọkwara inye m jide ego gị mma mba gị aga m na gị jide mba asị m jide ego gị mma ma jide aga m na gị asị m gị jide mma mba mma masị na achọghị jide ego gị biko jide ego gị mma n'anya m agwa gị imeela jide ego gị ejụrụ ọrụ imi mma obi ma ajụ gị m ego ọrụ imi mma obi gị jide ego gị ụgwachi na adịwo ndidi ejiwela m ya nụ iji edigbo na nna alụ di nke iji edi ya iji edini ya nụ ejiwele m ya lebara ihe ndị m na-achọkwa n'obodo ochie ama m na ihe nwanne nwoke na-eme gị n'ụlọ a dị mma mana ebe ị na-edi ya ị ga-eziri na ya gawa kwa di bụ ndidi biko ejiele m ya ka m diwe ya nụ ọ ga-adịcha mma o ihe ọ na-eme adịghị m obi mma o mana ị ga-edi ya diri gawa o ọkwa m diri gawa mgbe afọrọ m ka m diwe ana m edini ya nụ kwachi diwu ndidi oge m digburu onwe m mama na-abịa m iji edi mgbe ọrụ m nke otu ahụ biko onye nke bụ mụ ọkwụkwa nkwụsụ ọrụ kwotu ni sharụ mụ na arụ mụ na-eme nke ndị mgbachapụ igwe nke owu ndị gbachapụ elego nke ndị mgbachapụ ọrụ tọnụ njọ pasinja nke na erugbo tọnụ gị ma bata ọrụ gị pasinja ike ya adịghị mụ ike ya ihe m na-akụ ka m nke ndị sharp mburu m etiwa anya na-enwe na ahụ nke ndị mgbachapụ onye mere iji afọ ebe ibe ji na-anọ bịa paakị ahụ keke ya ga-ebe ndị ashawo na-anọ shitu ọnụ ngwa were nwayọ jụọ maka anụ ga-ama ha na-aga passenger dị adị ebe Anyalewe ọkpụ ishere passenger gị ementemimo onwere nke nwere isi n'ebe ka isi akpụ keke na-agwa gị na onwe ebe anyị na-aga ị na-akpụ keke ka ị nidiri ka nrịtụ ọkwa gị keke ụdị iwe m bụ na ị ga-afụkwa olulu ị na-etiekwa isi na-adabanye n'ime olulu na-eme kpukum kedu ha ebeghị nke a biko nne onye were iwe ụtọ na-eshi adị oge ofe ụfọdụ otu m na-elekwana ụlọ anyị nwere otu ahụ shicha eme m nnọọ ahụ na-emecha m ka enwere mmanụ anọ ntinye wụrụ m na mana chakwa kekwanye ndị bụchara ibu isi na ị ga-akpụta n'ụzọ ọnwụbekwa nke ka ha bụ mmụọ ka ị na-azụ na ọnwụhụ onye mfelera ekwuru na m Sairo Junction but biko Anyalewe ọ kakwa mma na ikwukwe ka o si adị
kai mara ebe anyị senyere gị aka bụ ihe ịchọjọ tụkwa anyị ihe ịchọrọ anyị bụkwa afịa kpasara akpasa tọbụ na isi chọkwa anya jiri nwayọ gwa anya anyị nye gị ka isi wee chọọ ebe unu nwa ahịa kpọsara akpọsa mụ nwa nwanyị lewe na ata ịkwara ndị ahịa kpọsara akpọsa ihe a meru da achọ m ka anyị nọrọ ga-abịa bido ihe ga-eme na anyị na nna ya aga m ebupụtakwa unu otu aka nke m na-agwa gị n'ocho ana m egbukwe n'oge ana m egbu oge enyo otu aka ọ bụ dịka mmadụ ka nna ala ike uwe ya ka unu ga-ama na keke na-apịa speed Imokwanya Anyalewe ya Iberi izim go kill you. People will get in your share. Oba Sarakaya no be. Oba Sarakaya no be. In fact, onye chọrọ ego. Ya ogo no do. Ke ha sere be. Anyalewe. Nke ilegara anya otu a. Ọ dị ebe abụghị ụlọ gị. Ha le bịa lekwa ihe shigi nọ na-apụta. Ma ihe ọwụwa ụlọ m. Ana akọkwa akọ. Ị na-akụchasikọ na-akụcha. Ọ mụ were achọbụ iji aha mmere okporo ụzọ. Ya nwe ụlọ m. Ana aka akọ. Ejiri wee na-eme mmejọ. Nwere ndị na-arụpụta okpu na na anọ ha arụcha ha akpọ m sị m Anyalewe ele ebe ị chọrọ ele esa asị ka ị chọrọ ọwa butere gị nga m na ha ngefe ma ma ha ngeche enwe sensị ngwa anakụ m egbu oge na nke m taa ọnwụ m onye moto posta m ga-arị m emezie ya ka wa obichara ọnụ ọ gbabiri n'elu ihe anyị ga-ewu Anyalewe iberiba joka Anyalewe one day one trouble Anyalewe iberiberi go kill you Anyalebuwa ibonya pare Anyalewe. Hi. Ihe ọnwụ ụgbọala Anyalewe. Olekwa ihe ọ lọtara ụlọ ime. Onye kwesịrị nọ n'ezi na-agbata ego. Anyalewe imokwanya Anyalewe ya iberiberi izim go kill you. People will get in your share. Amalote sanana. Ewu this man yo Bonya pari. Hey Anyalewe imokwanya Anyalewe iberiberi izim go kill you. Ndi nwere ike amalote sanana. Ụmụ baby o nwa o biko shida wivon yipushiwe ma nke elu ma nke ala ma nke okpuru ma nke eji pin gbagide ma nke eji cha shovel mmagidesha mgbe m na-abatala na asara na m onwu na akwa n'elu bed mbịa mmara nga m na-ebido
ama fono ya taa. Oh. Otunu ge sha ngo mai ma kam sha ngo. Umu highway. Mama hoya ge nyum credit. Imokwanya Anyalewe Iberi isim go kill you. Ndi nwere ike amalote sana. Hey, yawo onye nwụcha ya emere gawa. Ịnwụcha ha na mere gawa. Ụmụ nwa. Nothing is for real when I'm with you. Ozioma ogene. Ahụrụ m ebe o ji ololo abụọ ba n'ime ụlọ ya. Ihe ọ pụtara bụ na ha dị abụọ na-echi n'ime ụlọ ya. N'ụlọ anyị kwa. Izuụkwụ m niile. Anyalewe. Ha ka na ya? Mpịa ugbu a. Anyalewe ọzọkwa. Ya, nne, biko ma ihe na-emebi ugbu a. Kedu ihe na-emebi? Chere afọ obere ka m kecha. Biko m chọrọ ịgbaru ụlọ ugbu a. O nwere ndị m chọrọ ịwụ mmanụ ọkụ. Ka nje wụkwa mmadụ mmanụ ọkụ. Olebara biko na chita azụ biko. Ọ fọrọ obere ka m kecha. Ụmụ nwa. Ịba uru ugwu. Ugburu m taa, igwu nke weziokwu. Mana ịgwakwado eziokwu, gị nwa na onwe gị tọka anyị ịkarị agwụkwa ga-agwụ. Ọ dị ike ga-agwụ onye na-eri ụtara, rie ofe egusi, rie ofe achị, rie ofe ọgbọ, enwe ofe ihe m na-eri. Eyi ụmụ okorobịa ndị kere na-eme ha n'aka ha ịtakakwa ị mana onyinye nwa ogbenye akwara ya ụzọ. Ụzọ ụlọ unu tiri aka, ọ wụrụgodo elefant ka ihe ụlọ unu chọrọ, ọ wụrụ ụzọ ụlọ agbachiri agbachi, unu ga-eji onyinye unu na kụka dị ụzọ. Dọla ndị Naịjirịa ka m na-enye unu. Ekwesịrị m inye unu 2,000, but otu unu si kpaa agwa, otu unu si chilie m agwa elu, chilie ngwongwo na ngwongwo elu, m ji akwụkwasịrị na ya 1,000. Yes. Thank you. Enwekwana ihe anyị rụga. Lebe na ihe ego. Ire ebe nwanne gị nwoke na-akwụ ụgwọ nju o mere. Aga m ejinata ha ego ahụ. Anyị ga n'iba chere ha. Anyị ga-agawa. So, just Elenga mwenye drop one now. Elenga mwenye drop one. Oh, na bedroom ito sana yun. I can aju. Oh, ni me bedroom I can give you. Oh, na junction. No. Na bedroom. Ni me bedroom. Na bedroom. Bedroom. Nzuzu ajoka, iberiba ajoka. Mama kuoma nno, sister kuoma nno, enyi kuoma. Anyalewe ka ihe na-eme ebe a biko. Igwe onye mwo. Idala ogbu. Mekpa ọnụ ukwu ọkụkọ anyị kwuo. Ihe ụlọ onye na-eme n'ụwa ya echeta o, ya echeta echi dị ime o. Ihe ụlọ onye na-eme n'elu ụwa ya echeta Chineke. Igwari onye mwo. Zanam, ọnọta chele asị na igwari onye mwo. Mekpa ọnụ ukwu ọkụkọ anyị kwuo. Biko Anyalewe hapụgodo akụkọ ị na-akọ. Ihe ndị a ụmụ highway gị ndị a.
ọjọọ cheta Chineke o. Oziọma ome ihe ọjọọ cheta Chineke o. Ụwa bụ egwu ntachiri o. Ome ihe ọjọọ cheta Chineke olebara ome ihe ọjọọ cheta Chineke ụwa wee egwu ntachiri o. Onye masị ebe ọzọ. Ka hụ ebe ọzọ. Ihe ọkọtị. Ị nwechara ego iji egote mmadụ ihe ọ ga-anwakwu ya. Ihe emegbuole gị. Ihe ga-emegbu ụdara m. Ihe anaghị eme gị. Ichekwara ụmụ nwaanyị n'azụ m. Ọwụghị ego ịgbagide ego keke. Gbagide. Ụgbọala imejọ gị ego isi n'onwe ihe na-agbata. Mana ị nwere ego. Ego iji enye ụmụ aṅachara aṅacha. Mechie ọnụ. Ime ihe ji akpọrọ ekwensu. Maka na ọ na-ikwe ya esuo. Ọkwụsụola gị ugbu a. Ọ lụsụbeghị ọkwụsụola gị ugbu a. Okwubejuola n'afọ gị. Ihe anaghị eme gị. Gịnị ka m mere ihe ọwụ ajọsọ mburu ha gaa nga ha ga-aga mbruze nga ha ga ha enwee chenji mbruze ha bịa na ya dị asa ka m chọọ chenji nyere ọ chenji ihe m kwesịrị inye ha wụ 33,000 so enwe m chenji m nyezi ha 33,000 ka ha ga chọta chenji ego m n'ime ha wụ 2,900 because chenji ego m wụ 1,000 so ego mba ego m 100 naira so ha enye m 3,000 enwe m chenji ego chenji aka m ra nga ihe m ga-emezi na ebe na natara ya dị ego nyeze m 2 naira were 100 nye m 2 naira were 100 ahụchiele m anya ihe anya m hụrụ ọnụ m apụwa ịkwụ ya Dede Anyalewe onweghị ihere n'anya otu mkpụrụ ihe adịghị ya n'anya chacha mgbe Anyalewe na-agbatazi ndị ọya n'ụlọ anyị ọ na-agbatazi ha abalị ụlọ aka si na nwa gị mgbe ị lọtara ahịa mana ahụrụ m ike gwụchara gị isi ka nchịrị ụtụtụ ka nwa gị ama mgbe iji gawa ahịa isi na abịagwa gị n'ahịa ọ na-eri anyị mkpụrụ obi maka na ahụrụ na mbe dike echi ya kpọrọ ụmụ agbọghọbịa ndị enyi ya nwaanyị bịa n'ụlọ anyị bịa na-arụ ala Anyalewe ụmụ nwaanyị bịa ka ha ebe ọ mala ụdị sọsọ ebe ụmụ nwaanyị nakwa gwara ya ụmụ nwaanyị abụọ ọchị ha aka abụọ ihe na-adị ya n'anya ma ọ maghị ihe nke kacha enwe m iwe o nwere 1,600 were nye ụmụ agbọghọbịa ya nye nke ọzọ 3,000 nye nke ọzọ 3 mana ya ojemie onye m 2,000 abụọ ga-eje esi nri anyị ga-eri n'ụlọ anyị ga-erikwa n'ụlọ ya jọgwa ha enye m ya mana enye ụmụ nwaanyị ọ bụrụ oziọma akpọ gị nke ka m ga-esi amara na onwe ihe na-eme n'ụlọ m mana arụghị ihe arụrụ ala n'ụlọ m maabụọ ya ga-ehe ya lee ya nwa gị nwoke Anyalewe lee ya Dozier, ada ba dia. Mama ina wedega. Dozier. Anyalewe. Osoma, ekwukwala ka ogwo gị ụlọ ahụ. Ya wi nwechara *6,000 mụ ya. Ga were ya zuo ya. Onye bụrụ ada arịọ gị naanị 2,200 ga. Onye jeje vuru ụmụakwụna. Ụmụakwụna ndị ifuga. Ịmekwacha nwere ike. Onwe ya nwere. Mma gị mepe anya gị were anyị ime mmụọ anya Muhammadu hụ ụmụ minyanki ụmụ highway ụmụ ọnụụgụ ụmụ tọmtọm mikemike mkpọlọta nga mma gị hụ ha gị hụkwa na egwu ndị agha gbọrala m n'elu belu egwu ndị a na-agụ wanyị na nwere wala iwe gị hụ egwu ndị agha ahụ na ole bara nọ nga mụdị egwu ahụ agbaga aga m enwe ohere bịa gawa na-eji sana ma chọ nwa ngo ole bara m otu eshekwu ka wụ n'ọrụ onye iberibe ka ewu
Umaka kula. Bana bishi futam. Eba pasha oju apachanje. And havunya ginja yima hoge. Ogere ba. Mami ne metrebe. Gira ga ya ga. Ina metrebe. Butoria ria wo. Ebe na eche shege bunya kwale olebara. Malisha Butoria wo. Idin Anyalewe owu gị maka mma na oziọma o tele m gara ala lenu gị iwo ịdị n'ugbu ndụ ihe dị ugbu ndụ lenu nwụchala mmụọ ya mechala gị ọsọsọ inye mmụọ anyị ego inyere ihe ego bụ ihe kpasịtara otu ndị nwụrụ anụ ọhịa ahapụrụ m dan eburu moto ubi na na-esi iricha sọsọ okpokirishi m ịtachalia apata ụkwụ na aka m ịtachalia ewere m mee pepe sup mee nkwobi bịa mee nnọọ ji ahụrụ ahụ irichali m anya ukwu gị ibuchara nga niile naanị gị ka iri elu m nụ dimkpa aka m nụ odogwu karịrị odogwu dimkpa asaa ukwu narị atọ egwu nke mbụ gị si ka irie naanị m imelie enweghị mma m ga-ekwu mana ihe m chere gwa gị oziọma ịhụrụ n'ụlọ a ihe m ga-eme gị mma enwere m chenje gị ya hụrụ gị iwu n'ọwụwa ụmụ ha iwu ụmụ m ya nke ndị ka na-eyi champe skirt gị tọda mmadụ ebicha gị aka n'ọwụ na ọkụ nọ were nwa hit bicha aka enye gị ego ụmụaka pụta nara gị ga mma ama m na itola agbọbịa ama m na ịkpatara ụdị agwa obi ọ karị gị mma ya kụfụkwa gị isi ijikwa na ụmụ enweghị isi atụrụ ọkwa ije isi m mana ihe m chere gwa gị ịhụrụ oziọma gwa oziọma na aka m nọ ya n'aka ọjọọ mpịa oziọma ama pịagbu ya onwe ihe ga-eme anyị chọrọ na atụ ọkụ nwoke mesi aka ọtakwa ụmụ nwaanyị ebe a bi uche bịa biko nwa m anyị mgbaga gị nwaanyị ọbụla nwere kwesịrị inwe ihe ọ ga na-eme ji emegharị aka gị megharị m aka ugbula aka ama ego ke gị oge ime gị ga-ewefu obi gị ebe Anyalewe nọ biko nwa m anyị nkọwagala gị onye mkpa m ji akọwagala gị biko kedu alụmdi mụ na di na nwunye mụ na Anyalewe na-eme abịara m ilu ka m wefu uche m ebe ọ nọ emma abịara m ilu ka wefu uche m ebe ọ nọ chai alụọla m di anyị mgbaga gị ewo nwekwara ike ya nwere imegharị aka ihe gị mgbula aka wee ebe akara aka gị ejila amachara nwa ụwa biko biko ahịa mere na ịhụ na ya ruo echi bịa ga-abịa ịnụ na ma kụzikpụkwala gị ụfọdụ ihe ndị ọzọ biko nwere ịnụ na o zuola echi bịa dịka akpa ọhụrụ nene o zuola ya gụzụ ya jeba azụra m jeba be ndị agbata obi m jezụrụ ebe ofu na-enwekwana ego ji azụcha ha niile enwere ike anyị eke ihe a ụzọ abụọ maka na ụzọ atọ ya zụrụ ofu ụzọ ọbịa bụ na anyị erela ahịa kama ga-achụnye ya zụrụ azụ anyị ere n'ọrụ ofu ụzọ anyị ere mma ụlọ otu aka esi azụ ahịa ya ụmụ ezi ya
Ọ bụ maka ihe. O teela m gara hafụ Anyalewe la. O teela. M gara hafụ ya la. Echetala m ihe. Again. Achọrọ m ka iburu mma m gaa n'ụlọ ọgwụ echi niile ka ọ gaa n'ihe na-ahụ ya. Ụzọ ndụ ihe na-agwa m mgbe na-agwa m ya na m dọkịta ka ị na-agwa m ya na m nọọsụ ka ị na-agwa m ya na enwere gị isi kepu kepu na m gụrụ skuul ebe a na-agwọ ndị ọrịa. Achọrọ m ka iburu mma m gaa n'ụlọ ọgwụ echi niile ka ọ gaa n'ihe na-ahụ ya. Ị ma General Hospital dị na mgbada ebe ya? General Hospital? Okay. Ka dị na mgbada ebe a. Teno na ọgwa? Ọ 2000 na. Ete 2000 m buo ya. Gịnị 2000? 2000. Ọ na-eweta ihe nnekwu ya ngwa ego kịta nye gị ya ngwụpụta ego kịta nye gị kịta ịnara m oshi eche na afa gị bụ Anyalewe na ọhụụ anya webe ego ngwa ego kịta ntị aka na-akpa wepụta ego kịta nye gị gaa anara m ihe nọ nga ibie m ọma gị daa m obi aga m eburu mma gaa ọ bụrụ mọchụarị anyị nọrọ n'ụzọ ya ekubie nwụọ a ma eburu ya gaa mọchụarị okwu iberibe a ka ebe o si okwu iberibe kịta ikwuru ka ebe o si Anyalewe kedu ihe na-eme ebe a? Onye dị ihe a? Anyalewe asị m onye dị ihe a ka onye dị ihe a na dịka nwa oke. Onye bụkwa onye nke n'ebe a? Onye nke na-eji ka mkpi ka ekwe na onye ọgwụ. Bịa asị m onye ka ịbụ kwedo onye ịbụ Anyalewe o gotechekwuru iyi ma yogurt ofu Anyalewe oya nye m ya yogurt nwa gị na-analụ onye ka m ga-analụ gị ya ka m na-analụ gị ya gba gị nkịtị kịta isi na gị na Anyalewe dị n'anya ebe ihe ọka ịdị ị na-eji ka mkpi onye ka ị na-agwa onye ka ị na-agwa onye ka ị na-agwa Anyalewe imugwanya Anyalewe ya Anyalewe ga yi n'otu a ị daga ọlụ taa nke ebe keke dị bute keke nke ibuje m eweta m chọrọ ịga na m ga-enye gị ego kine ka ịfụ kiniwegodi m eleke nwere ya m chọrọ iji gị ewepụ n'iwe na-achụ nwere m chọrọ iji gị enwere ebe mmadụ nwere ike ịgwọ ọgwụ ọganihu ọgwụ ọganihu ị na-achụ m biko enwere ebe mmadụ nwere ike ịgwọta ọgwụ ọ ga-eji na-aga n'ihu elewa amahụ m otu ndị m dị ugbu a na-agwa m kewa eziokwu ọ na-atọ gị ụtọ otu ịdị Anyalewe ewere otu ịdị ewere ihe na-eme gị ewere otu ịdị ka m gwa gị eziokwu ụmụ nwaanyị a gị na a na-apịtọchi ihe a mbọsị ịrafere afọ esi ezinụlọ gị hụ na ewere ihe na-eme gị olekwunu ọ dị gị nnọọ ka ọnwa ihe ga-enwe isi Chineke kechọrọ ụwa jụọ ya just jaa ya mma ọ ya mere anyị na-eji aga chọọchị mgbe anyị na-agụ onye ji ndụ jawa ji ya mma onye dị ndụ jawa maka Chineke jara ụwa mma kechaa ya were ndị dị ọcha were ndị dị oji were ndị buru ibu were ndị dị ntakịrị were ndị ebe ekpoliwuru elu were ndị ebe ndị akpọkpọ kpoturu ala chọọ ya mma ọ na ihe ndị a ka ị ga-asị m hụcha m lepụ anya it's not possible ọ dịghị fecha fecha mana m hụkwa Chineke enwere ihe m ga-ajụ ya
efu Chineke kere na ihe ga-ajụ Anyalewe ka ị ga-ajụ Chineke amasị ya nna ya ebighị iji kechu ụwa jaa ya mma mechicha ụwa ree mma ga-ewuru ụmụ nwaanyị wee gaa n'ime ụwa sa ha were eriri eji ke ụwa kechicha ya kekpọ ya kekpọ dobishela ụwa n'iyi ịgwa gị nkewa eziokwu ị nwere ike na-agbara ihe ndị m na-ekwu na mana enwere ihe m chekọrọ gị ịmanụ ọtụtụ ndị isi na-eru n'okwu ị na-anụcha ha ọwụcha ụmụ nwaanyị wee ihe nla ha n'iyi ịmana naanị Samson na-egbu ihe ele ndị ọ lụsoro ọgụ Philistines. Samson tụtụrụ ndị niile na Philistines laa ha n'iyi bụ otu mkpụrụ nwa agbọghọbịa na-ete ihe ụmụ nwaanyị na-ekpọ agonistic care bụ ihe gburu ya. Elee nwaanyị ọzọ onye izizi chọpụtara na ofu nwoke nwere ike ịlụ nwaanyị abụọ ọ Sera amụkwa nwa amụghị nwa ewere ha ga Abraham n'aka mgbe e kechara Adam. Ịma Adam nọ na-agagharị na-eri ihe soro na-eri ihe soro ozugbo ekere If n'abalị a If ericha nri gwa Adam na ọ chọrọ ịta apụ Chineke asị ya na If sị ya atalake mgbe mba Adam asị atalake mgbe Adam na-aga ịsara ha apụtala If atala ya ajụ ya elebe na ya sị onye gba ọtọ ka m bụ ọ sokwara n'olu ya onye gba ọtọ ka mbụ ịhụ na abịakwanụ na Anyalewe elu onye tiri n'ọnọdụ ahụ nọ na olebara alala m n'iyi ihe m na-echezi ugbu a na-awụ ihe m na-echezi eji m nwaanyị na-atụkọta ego bere ala m echi ọbụla m nwụrụ n'akụkụ orenji a ga-enu m gaa ka m nwee ike isi na lili na-arụta orenji na-ara Anyalewe ị na-ata chukwu ụta kịta ka ụmụ nwaanyị ka ị na-ata ụta Anyalewe ị na-amụ amụ ka ị na-ebe akwa ka ọ gịnị bụ nke a akwa ka ọ na-ebe ka nwanne ya ibegakwa ka ichi gị ọchị Anyalewe ibegakwa ka ichi gị ọchị ele onye kpọrọ nga anaghị na-ekwu ụka ụmụ nwoke ọwa ya nwee ike ikwu ụka ka mee ele ihe gbasara gị Anyalewe nwunye gị abụrụ nsogbu gị mbọsị ị ga-arapụ ụmụ nwaanyị a na-agba akwụna gị na ha na-emekọ fesi ezinụlọ gị ya agawara gị ọfụma m na-agwa gị eziokwu ịrapụ ya agawara gị ọfụma nwunye gị abụrụ nsogbu gị hapụ akwa anyị na-ebe ikwuchakwala ihe niile Chukwu gọzie gị ikwuchala ihe niile ị nwere ikwu onwe isi ọzọ fọrọ ụwa mule ebele bakwa ụwa mule ebele bakwa ụwa ebele bakwa ụwa olebra ebele bakwa ụwa nkete ya ma bụrụ gị abụ nsogbu ya ọ rapụcha ụmụ nwaanyị Ementemimo onwero nke nwere isi Ementemimo onwero nke nwere isi atụrụ Anyalebe ofenye isi n'ọfịa nzuzu ajọka iberibe ajọka Ozoma ọ bụ ihe mere inwe anya o mewere ma chekwe ole ihe ya n'ụgbọala gị onye ụta atana ya olekwana ihe iji nya ya n'ụgbọala gị ka gịnị wee mee ị na-ahụ ụzọ isi okpuru gị Anyalewe yes ọkwa nsị na iwe onye iberibe asị na m na-akparị mmadụ mana eziokwu ịma ihe iwe onye nzuzu ọkwa ka m ị ga-aga gbawa mbọ ka ụmụ nwoke ibe gị na-agbata ego ịdọrọ ebe a na-edi omewe ka emewere gị ebere ma o mere mmegbukwa gị ebe ahụ onye nzuzu onye aparị onwe ihe dị mma ya ịbụ onye nzuzu Ozioma gị dọpụ ihe na ọnwụ gị ka ị na-adọpụ Ozioma adọpụla m enweghị ga-eme
Gilman na ni that's Gilman is she maybe that adopt here. You only beribe. That adopt. Only beribe. O me were ma bu kwa go be. Only beribe. That adopt here so. Kan ye le na ya no. Kan ye le o hi game. Only beribe. No, man, Sabano. Zaya ho ojuru gi onwe ihe o nwere ikwu ọ gbara nkịtị maka na onwe ihe o nwere ikwu lele ihe o dere n'ụgbọ ala ya o mere ma chi ekweghị onwe onye isi dị mma ga-eri ụdị ha mmadụ ole merele ga-ebere wee banye ụgbọ ala ịma nke na fụbụ obi nke na-ewu kachi ma ahụ bụ na eji m aka m nyapụ ihe a ewu onye iberibe na-ama ihe na-abịa nyachi ọkwa gị mmecha gị n'ụlọ ị ga-eji aka gị nyapụ ihe a mara gị onwe ihe ga-eme ịhụrụ nwa mba nshi mmekwu ya na-amali m obi elu ịhụrụ ya bụ na chịchịtacha nga m gwe ikwe ya gbagbagbacha mmiri akwa nga Anyalewe n'anya m agba gị ejila mkpa were okwute donye onwe m obi kasiri onwe m obi aga m egbu onwe m ebe nọ enwe m ike egbu onwe m ebe nọ samụrụ m nwa mma ike na-agwa m iwerele okwute kasiri onwe gị obi imere ka ihe ike mere m amara m pop n'ụkwụ enwe otu m si daa ihe ike ọkwa gị mepụrụ gị mụọ m ịhụchaghị ezigbo aha aha ndị ọcha na-aza bịa Sabasen Trump aha ndị ebe hụ ya ga-eje bịakwa m anya olewe amakwa m chike isi onye ọbụla lewe mana aga m na-emete ihe ọha niile gị na-eji ele gị bịa n'obodo a obi o megbuola anyị niile Anyalewe chi lenu ihe nya nyere n'ụgbọ ala gị nwanyere ya dede ebe a kemgbe m buire gị ụgbọ ala kere ihe gị na ụgbọ ala na-aga ajụbeghị m gị kọbọ ajụbeghị m gị nke a ego ọ bụ onwe ihe m na-ajụ gị ị na-aga n'ihu ka ị na-aga azụ kere ihe gị na ụgbọ ala na-aga gwa m ma ị na-eme nke ọma ma nke ọjọọ ka m mara ihe m na-eme ajụjụ ịjụga m akarịala ihe na-asa mmadụ nye gị onye chere mmadụ efe ya ewepụ anya mara ma onye hụ ga-eyi efe m ichere mmadụ efe ịnọkwa nga achọ ịma ma ọsaiz ya ma ọwụ ọsaiz ya onye mmiri gị na ọ ga-achọ meriele m ya ibiri m keke ihe fọrọ wee bịasị m na mbute pasenja mburu ya bịa n'ụlọ gị bịa nara chenji m ga-enye ya ejụga m ihe mụ na keke na-aga bịa maka ibiri m keke ichere na mgbe otu isi bute keke ụnụ tụrụ m mitin ihe wee ego e nyere ga-enye na m mitin ụnụ tụtara m mitin gị buru ya butere m gị butekwara gị wee nwee ego fuel iwe wetara m gị na-achọ m ihe gara asị m na m bute pasenja m buru ya bịa n'ụlọ gị bịa gwa gị danozie ebidela m pasenja o inyekwana mgba ihe wepụ anya gị ọkweche ma mụ na-aga ọ na-aga ishigbuola onwe gị Anyalewe ihere ga-emegbuole m kemgbe gbara ụgbọ ala o nwere ihe na-adị gị n'aka onwe ihe na-adị gị n'aka kedu oge m bịa ego gị enye m ego ị na-agba ụgbọ ala onye iberibe enyere m ego ihu mgbe m na-alụbeghị awụ m rich man eji m ego ịga na bank m na-eyuzu enwere m bank atọ ịchịkọtacha enwere m 3,000 naira 3,500 naira igwe gị nke eziokwu m lọchazie gị ya ka emere m aka nkụchachi shite na 3,500 ego m lazie na 35,200,000 ịhụrụ ya ego m ala na 35,200,000 a na-etuzi etu ngwa biko danozie imetụla oke ihe m chọrọ ikwu n'anya ị gaghị agwa m sịrị ma ha otu ma abụọ ma atọ mma olebara oziọma biko onye nwere ebe a na-agwọ ọgwụ ọganihu ya mee ka m mara ọ bụrụ otu onye ka na-enwe uru ọbara m were nwa unu na ojii inu were nwee ha mara ma ga-enyere m 100,000 anwụrụ na wọkụ m were mma
ihe ezore m ya 35,000 gị nwụla ihe eji m ego eji m gị emekwula ihe mbuguzo nwa aga m ala gị ya gaa na-agwa ọgwụ ọganihu ihe apụla n'egwu i chere anya ahụ ihe taa mmecha gị n'ụlọ ị ga-echacha gị tọpụ ihe a o mere ma chekwe gị onweghị ihe ga-eme ọ dị mma hapụ ya ịgabikwala ya aka ebila ya aka a na-egwu gị gị nwa nwa kpasị m iwe m nwere wee tapụta gị ha just tapụta gị skọị biko ọ ka mma na m hụrụ gị na-agwa bịa ka m gwa gị okwu a na-agwa gị n'ihu na ihu achọ m ka ọ dị ka mmebi enwe onye ọzọ m jiri mmasị ya bịa gwa gị ọ ya ka m na-asị gị ị mara ihe ahụ iji achọgharịga m esogharịga m ngwa gwa m ya ugbu a ihe m chere gwa gị na wee kpọtara m onye ga-agba keke ya ọ ga na-awụ Sọnde ma Satọde ọwụla ya wetara m ego detakwara aha ndị niile o buru na keke ọhịa m kwụbịa ihe na-ekwu na ị ga-eburu ụgbọala bụ keke a bigo onye ọzọ ebee ka ọkpa gị dị ebee ka aka gị dị kedu ụdị umengwụ ị nwere ihe a kedu ụdị nwanne kedu ụdị ihe m na-egburu onwe m ebe ị nọ nke ihe ị chọziri ịgwa m ugbu a bụ na ị ga-agazi gaa nọ n'ụlọ azụ ọganụ agbatazie ga-abịa nye gị gaa na-eri ihe ewu nletu anya onye mkparị Dangote unu na-respect all my class bịa mụ na nọ n'ofu klaasị Olusegun Obasanjo tupu mụ alere common entrance o ji gaa skuul amị o gọvanọ Enugu steeti a mgbe anyị na skuul ọ medere wee ịhụna Chineke ebi eluigwe amanachi ime na ha ọnwụ na ị kwesịrị ime mmebishi na nwanne gị nwoke ahụ ị ga-egburu onwe gị gbaa nkịtị onye akparị iberibe gị ịgbasu n'ekpere ihe eme gị ga-agagharị akọgheri mgbasara gara ịpasara keke anụmanụ o mewere ma chekwe onye ụta tana ya o mewere ma chekwe mmadụ dọmara ọnwụ ibe gị debicha ebe niile aṅụbaga keke ndị niile na-agba keke nke na-ahọrọ obiri ndị niile na-agba keke ihe niile na-eme na awụ iwetu my class ajọsọ m ha na-eje ka mbụ keke na-agba onye ụwa niile a na-asọpụrụ a na-akpọ Jenisof Dangote na-arụ ele ihe ọnụ wada na-arụ ihe egegbuola m susuru chema onweghị m mara dị mma ị na-ekwu ọwụ ndị mmadụ gbaga ihe a ha ji aka ha anyara ya gagharịwa lee ka o si acha ụkwụ gị na-acha ka o mewekwere ma chekweghị o mewere ma chekweghị dede onye ụtọ atakwala na ya onye ụtọ ata na ya aga m egbu onwe m maka mgbaga keke otu ụmụ ebiri gị n'azụ ụlọ biga mmadụ ụmụ ebiri gị n'azụ kọmuniti biga mmadụ gị were keke 17,000 bim ka m na-anwe ibehere keke nwere nga m pụrụ na na-emebi biko nwa mmadụ ọkala gị ị mara onye Anyalewe enyi gị nwoke Anyalewe chọrọ ịpara keke ya pega si agbamana ya ego o nwere enyi ya nwoke ma onye ọbụla ya mara na gbakala m ịpa ya keke aghọta akwa m o esi mbọ nwanne papa ya kezela ya keke bịara nga anyị Anyalewe gwawara ya ụda anyị ga-ịpara keke igo onye ọzọ ọrịmma Anyalewe ọ na-apa mmadụ keke ya aka erejisiri ya tupu mmadụ apara keke ya apaya onye ọzọ ọ ga-ịhụ na ọ wepụtala ego keke ọzọ ihe nwee keke bụ ya buru otu ya ebughị onye ọzọ ya ga-ejikwara aka na-agba otu ma ga-ekwu ngwa ugbula aka Anyalewe nọ n'ụlọ dụmọrọ ọrụ ihe omega hụrụ ọhụ gawụ iko otu baịbụl ya shebe onye arụ ọkpọ onwe ka ya mma esi mbọ nga ịmana si o ji echakara akwụkwọ bịa were dapama azụ keke ya si dee ya o mewere ma chi ekwe onye ụta tala ya achụ ndị gị ime mana ya ebere
achọ ndị gị bịa gba ala ọsọ ebere ọrịmma ọ nweghị gị nwoke gbara m ya sha m shi ya nwa mekada ụwa ke vuru keke nwanne papa ya ahụzi gasị agbamagba ego nye onwe ya aka pega ya mmanụ ọzọ si agbama agajikwa were ara m abụọ chela ya eluigwe ba Chineke sị ọwụ m mụrụ ya gbala m ya orube nke otu a ị na-anya gị hụ sị adịghị m abịazi ebe unu ka m si abịa na mgbe mbụ ihe kpatara ya bụ na ike ọrụ adịghị anya na-ewe tinye na ọ bụ onye umengwụ anya na-ewe dị isi ike ya mere na ike nji agwazi ya okwu adịghịzi ma chaa mana ka ọ si dị kịta anya na-ewe abụrụla ọrụ dụọrọ anyị niile anyị ga-akaba afụ na anyị na-agwụ ya okwu mụ na m ga-agwakwu ya okwu m ga na-enye ya ndụmọdụ ka anyị manụ ma ọ ga-enwe mgbanwe mama biko o Anyalewe amaghịkwa m ihe nga ime ike agwụla m o ego na-egwu na-eredo mmanụ a ka mmalụ ọkwa ya ka ji maka ya batawa ime afịa ọ na-ego one kịta nsogbu adị m ga-mpụta ka m nwere ofu ka m ruo ebe m Ibu onye ka iwu onye bụ onye atụbaghị gị ime kedu onye ọ bụ kedu onye ka ọ bụ abụ nwa nwaanyị ime ọkwa iwu anyị Anyalewe ọkwa iwu anyị ọ na-amapịa Anyalewe iwu anyị ọ na-amapịa egbe eluigwe kwugbuokwa gị nga a sị na egbe eluigwe kwugbuokwa gị ugboro ole ka m ga-asị gị hapụ di m aka ụmụ agbọghọ kedu emere unu na ụmụ nwoke lụọla nwunye nwoke gwụọla agwụ lụọla nwunye ị ga-abụrụkwa m bịara ịkọkwu na-akọ aghọtaghị m ihe na-eme ebe aghọtaghị m ihe unu akọ eri kedu ihe unu akọ dị ebe a ka ihe ga-agbanye nke Anyalewe bịawa kanụ na ọ dị ikpere adawago mewego bịawa ihere ga-emegbudala m ihere ga-emegbuola m gee ntị ịnwa anwa sị na ị chọrọ ịgba ọsọ gwadogo naanị ọkụ ịnwa anwa sị na ị chọrọ ịgba ọsọ gwadogo naanị anụnụ ebe a ka m ga-ejide were eburu n'ama aka were ihe niile ozie ka ọ ga-adị ka ị chọrọ ịnwa m bịanụ onye ukwela amata gị anụ cheta bịa lekwana ihe nọ ga-eme Anyalewe adịghị ime o m chọọ iwepụ mana nna m sị na m ahịa ewepụ mpa gị eletisi m ya wụ mpa gị ọgwụ onye si m na mpa gị wụ sineti mba nọ mpa gị wụ sineti chairman nọ mpa gị wụ ndị traditional councilors sineti chairman bịa ndị ka na-eme ha na-agbafe onye ọbụla na-eme nwa ndị ka na-eme atụcha elekshọn ihe bịa ihe buru vootu yara ka ga-ebu ozu amaka nọ mpa gị wụ ozu bịa ozu ebu onye gwara m ojukwa ya onye meji otu ime nga m chesi na abịa anọ m na Abuja bịa kpọọ suit kpọọ tai kpọọ fourth face ị gaa n'ebe a ganye na-emụọ nwa
maka m ekwu okwu ebe ka dị ime ada anụ nwaanyị mụọ nwa obu n'afọ nọba nwa obu n'afọ nọọ mgbe ị mụchara nwa ọbịa mee ihe dị n'isi gị ọ bụrụ ihe anyị kwu ka a na-eme ka njụ ajụjụ ewekwe n'iwe njọ ọgụ hụ ajụ ị makwa na ọ na be nwoke zuru ezu ka ị bịara be makwa na ọ na be nwoke tozuru etozu ka ị bịara be nene dị mkpa ịma na ịbịa ebe na nwe ijụ ese papi ya na mama ya ọ ebe nwere mgbe nwaanyị o ji tụwa nwa gị nwaanyị ime ọ bụrụ pụta ishie ka ya na nwa gị nwaanyị biri ademekwe mbọ m ademekwe mbọ m were ọka kọrọ aka n'ihe mere ọka wuliweli n'ihe mere amaka kwara onwe gị ugwu kwara onwe gị ugwu ọnụ na-akọtasị abụ ebe obi ụnụ ga-achị ebe ọ ga-anọ n'ọlụ anyị abịara nka m ga-ataba akị gị na-ekwupụta okwu ka ịma ogwu mmiri ma egwu ọkụ onye ma aka anyị agbajie anyị aka ofu ihe na-achọ ịgwa gị abụrụ ihe ọzọ osisi tibụrụ onye ka ogburugwu mmiri ile onye ka ogbu maka ọka a na-ekwu ka a na-aga okirikiri ndị agwụ olu ka ọ na-eme nne nzeri ya mgbe m ji bụrụ egwu nwa gaba nje onye si na ya bụ nwoke ya bịa bata ihe aka kpata aka ihe ọfụrụ ya wele ọhịa na-achọ ịgwụ ụnụ onye bịa aka ọ ghọrọ udene ihe ọbụla ọfụrụ ya bụrụ uche uze alụkwa ebe a na ọba ebe dị oke nọ mmọnwụje uche ude onwekwa ebe ị na-anọ sorokwe nna gị lawa sorokwe mpa gị lawa ugbu a na-agabekwa efe a na ego transport onye iberibe chekwelu ka dibịa ga-abịa na be mmadụ rapụ ji were na mgbe were ya tere n'ime asị gị shebe abụọ so nna gị lawa onye iberibe so nna gị lawa oji ike eme ọchị oji ike eme ọchị onye iberibe bịa ka ịlụ ọdị were na ihe gị ma na abịa shi ọlọ bịa tinye ya shi ahụ onye nya ọgwụ akotere ya were ya jide ebe ọ bụla ị na-aga ga-eji ya ihere ga-emegbuola ịma ihe na-enwere iwe bụ na nna nwa asị na ọ ga-anọgide n'ụlọ anyị bụgide afọ mmụọ nwa oke na afụkashima ahụ onye dị ihe ha ahụ bịa nwa eje ma chụpụtara gị gị lachitara azụ eziokwu a chụpụrụ m onye iberibe chụla ya maka ihe adịghị ya n'anya ozuzu na chita azụ mere mfụ ebe chichi mmadụ ntị ebe a gịnị ana m apụ ebe a ube dị m ana m apụ nwụkwọ mma chiche gị tesa mere ihe ọjọọ ị ga-apụ ma nwe na dotu ma bụrụ nwa aka nụ ịmakwara nwa etogo otu na ọ bụ nwa m gịnị wee mee ịmakwara ọ dị ime gịnị wee mee n'ime Jizọs asị gị si ebe a pụọ ihere megbuo gị eleghị na-akwado aka ihe ọchọ ji na-asam ndị sọfọ ihe ọha tụkọta ha ị na-ebi aka ojigo ụgwọ ihe CPM kọwa apostolic hamaka ọka ihuru ime ahụ isi n'ide ọkwa ntị aka nwere amafọ ihe na-eme lekwe onye mụ uche gị na ya chịgo owe kamgbe 9 years ịtụghị ime miscarriage ịhụ enwe ka ịhụrụ ama even bụrụgodo ofu ma ọ bụrụgodo na ọ nwụrụ gị n'ime afọ anyị ahụ anụ ọhịa efulefu ọ kara m mma ọkarịa na m na-eso di mmadụ ihere megbuo gị hapụ di mmadụ aka ka di mmadụ hapụ gị aka onye ihe ya sọ ọnwụ ya tụwara onwe ya ime ọnwụ nwa gị nwoke nwa gị iberibe a Anyalewe bụ ihe tụwara ime bịa anụ nsị apapa gị udibịa mana akwụ m chemi nga chere ya Anyalewe echegharịala m regret ya ma ọrụ ndị oyibo eshi m tụkwurula akpa mụọ gị asị n'ụwa a eji anya ụwa ayọ iwe ike awụ nwa m ọzọ asị eji anya ụwa ọzọ mama ihe m chọrọ ịgwa ụnụ
magi olebara eluka onye ke nwa sese enu no nga na achakapla kwukwu yim chere go no mrakwa no mpa ya de nwere ihe nga mrakwa no mpa ya de nwere ihe nga mpa ya nwa lọta nga na-efuole mpa ya bịaba ọnwa ihe na-eme ọnwụ na ụjọ na-atụ gị zozuru sheba ka hụ nsọ ka nlarị anya onye iberibe iji iberibe mere aka ọrụ ihe na-eme mgbuo gị Anyalewe amakwa m na atụ ụjọ otu a eburu ka afụnye m atụrụ maka na-egbu egburu ire na-adị atụrụ ma bịa kere onye egwu a na-atụmetụ ụmụaka kere efu atịrị nwa m gị kwuru ebe a ọnwụ kwụrụ ya lee ijem ọnụ majọ gị lee ijem ọnụ iro na-emekwa gị na nwa gị dị gị na-akpa were eme ọnụ iro na-emekwa gị dibịa nshi ọbịa na-arụ geti enye bụ abalị saa ọ bụrụ iwu ọwa afọ mkpọ nkịta m ga-abụ ụlọ ọnụ ikirie ndị obi imi gị ntinye bụ ọnụ rigolo ọnụ ji ebi imi gị dị dibịa ya wụrụ maka nwa gị aga m alụ ya ma ya ma nwa nwa obu n'afọ biko ihe ọbụla i kwuru maka mma m kwughachi ya mma m ka ọ biko ana m ayọ gị ka ị gbaghara chekwere ka m kwuo na ga-ekwe m kwuo ọ gbasara m ikporo wee dibịa ka ikporo wee gị ishi na n'ọgụwa mụtara nwata nwaanyị nwa ịkpọrọ nwata nwaanyị nwa bịawa ka ebe mmee nọ ọ ndị nne ka ama na-evu ihe n'ụwa n'isi ebee ka nne nwụtara nọ cheta ebee ka nne gị nọ ama mmanụ ọ na-ere ngwongwo n'asha ewee bịawa ebe a wee bi na-asha anyị n'idi ime isiokwu adọkwa na ya cheta agwụla m na ihe eloka na-ekwu eziokwu agwụla m na ihe esi nọ n'eloka apụtaga na agwa eziokwu ma amaga cheta na ịgwara m na mpa gị wụ sinet mụ na gị makwa na iburu ọka ezigbo ya mụ na gị makwa na iburu ọka ezigbo ya ibu na ime a na-ekwu n'ọdụ mụ na gị ma ọmaka ya ihe onye anọ bụ ị na-eji na ụmụ nwoke na-anara ya ego na-etinye n'ekpa ihe ọnọbụ ị na-eji na ụmụ nwoke owu na-akọsị nsogbu n'ezinụlọ dị iche iche onye anyị na-ekiri mụ na gị mara eziokwu adịrọ n'ihe na-ekwu onye bụ ohu onye gị na ha na-edinacha ị na-edina ya n'anya ekwere ka abụmọnụ ndobere onye ọzọ na-agba na nwa ya ayọgọ m ka m bukwasị gị ya n'isi kịta ekwere ka m bukwasị gị ya ewere abụmọnụ dị na-efu nwanne ya ebe gị na-edina nwanne ya na ị na-akpọta eke oyi nwoke n'ụwa n'ọmadụ ka n'uwe ya ebe ma amapịa n'ụwa kana elu ka makwa ihe na-ekwu ọ takwa m ihe na-ekwu ka anyị banye n'okwu ọzọ o ji n'uwe dowere ebe ka mụ na ya gaa n'okwu maka o ji n'ụwa gwa m ebe o menugo na dibịa ji chọrọ ọrụ niile ọ ga-eje ọ rapụ o ji ya gwa m ebe ka o menugo ebe ọkwe andị m ga-egosikwa ihe egosi na-ebu ha ejekwana ịnakwa aka ọfụ akwụ m ya ụgwọ ọ bụrụ nna m ọ bụrụ nwa dibịa ọbụla adịrọ m ime akwụ m ya ụgwọ bịa mee ihe anụ mme biko
Boye di me ben. Ayalewe wiyo yu di ime. Je kwe nene. Keje nene ya. Osno ma di ime. Ayalewe je goriwe na wiyo yu di ime. Goriwe. Ika di ni ime ma na ezochiri ni ezochi. Because na biti ime na aro. Olebu biko nwa amana m ivu n'obi na-eche ọ na-akpọ ụlọ oshilarịla ihe na ha ụlọ ivu n'obi biko hafe ya ekpela ka ọfụ ihe emena ya ọwụrụ gị bụ mmụọ kedu ihe ị ga-eme ihe m na-eche ugbu a ka ị ga-echekwa nwunye anyị ghọtara ebe isi abịa ga o ghọtara ihe ị na-ekwu mana ihe anyị na-ayọ gị gị nye anyị obere oge obere okwu aja ka edozi onwe ya biko ịma na Anyalewe kpọrọ m ashị ọ hụghị m n'anya kedu oge ọ ga-eru m asị na di m a hụrụ m n'anya onwe gị ediela m ya biko nwa m mara m ekwere gị nkwa shi ihe na ha ọwụla eme na imu yọ ukumakena abụla ndị ihe ugboro ole gị afụma kala na-enye magba gị gị fụla nkịta mkpọgbụgbụ ha fụla ọgụ ndị mmụọ ọkwa mma ịbụga ihe chaga m ụnyaahụ ịma na ọwụ Anyalewe ji aka alụta m n'ọgụ alụtara m onye mere o ji kpọọ m ashị ya ịgbalịala mma nwa na ụmụ agbalịkwala obere anyị ma ya anyị ga-eme asị gị ghara tụfuru nkịta ọkpụkpụ na ha fụla ya ọkụ ya ndị mmụọ ileliga m anya ịma ihe m gbere ike ime ihe m ga-ime n'umu ya onwe ebe ị gagawo igwurila ka egwe m nwunye anyị ka ewu ole ha na-akọdi ya ya na-akọwa afrịka nwa mara obere oge lekala ke mmechi anyị lụbara ọgụ ya na wuru ugbula aka na-eweliwe mma m si gị soro m bịa ugbu a n'ụlọ anyị biko maka gịnị nke ka m ga-ahapụ afịa m enwebeghị m ndị afịa kamgbe ụtụtụ isi ka m bịa soro gị gawa biko na ọdụ gị ma ọkụ na-agba n'ụlọ anyị ụdọ ọkụ dị anya na-agba na be unu ka m ga-ahapụ afịa m ebe m enwebeghị kọstọma kamgbe ụtụtụ ka m hapụ afịa soro gị gbara gawa ọ maka gịnị ọ maka Anyalewe ọzọkwa ọ chọrọ igbu mama unu gịnị ka o mekwara ugbu a biko eji nchukwu anyị oge kụrụ maka m kụrụ maka mma m kụrụ maka nwaanyị m kpọlite nwoke a ka o buru ozu onwe ya shiga kụrụ maka mma m all the men ya ka yola m eloka kụtọrapụrụ nwoke ka nwoke apụrụ ụwa ya lawa cheta ji kpọta nwoke ashị anụ shaya bụ dibịa ya bịa megharịa nwa m anya mmiri na ya ụjọ ya ekwere anyị akpụ na cheta ime gịnị ọ tupu nwunye nwa m n'ụba ya gịnị dibịa ee biko ụlọ ka ya tọhapụ ya ka nwoke achị ebe a vụrụ ụwa ọjọọ ya alama awụrụ m asị m pụọ agara m esi gị hapụ nwoke ya nọrọ na nwunye anya ọnwa
ma na wocheta onye kwesịrị ịdị na-agwụ ya egwuo mama kana onye nwere na nwa ga-akwara ngwa ọrụ n'isi m mee m ji chefuo nwaanyị m n'ezie kwa ma ahụ nwaanyị m n'anya dịka di na nwunye. Kedu maka ụmụ agbọghọbịa ndị ọzọ? Kedu ka ha si megharịa gị anya? Enwe mefe gị? Enwebe mefe gị ugbu a? Biko gbara emechaa afọ anyị ga-ehachi ya niile anyị ga-eji hachicha ya niile o wule were ọnọdụ ya o ga-ewe na niile ozuo ma ihe niile emega nga Eluka agba amashi alụta cheta ahara ime hụrụ onye rira n'ime ahụ nya mmanụ. Ekele m Chineke onye nwa dị ime ị ga-abụzi onye nwe nwa biko tọpụ nwa dibịa ka o si na ezinụlọ apụa n'ihi na ọ bụrụ na ọ nọrọ ebe a ghọọ ozu ọ bụzikwa nsogbu. Biko tọpụ ya ka o vụrụ ozu onwe ya na nwa ka ọ gbaghara hapụ idu n'ezinụlọ a ka ọ ṅụdụrụkwa n'ezinụlọ biko Enuka biko Eluka biko tọhapụ ya golie ya oshinga ala kwụrụ maka ya ya believe kwụrụ maka ya ya ekwerele ya wụrụgodị Chineke kwụrụ maka Chineke ya wụrụkwa n'ekwensu kwụrụ maka ekwensu ma ya ka nwoke ashinga zuzurela Enuka biko Eluka biko tọhapụ ya Igbawado ya were oji gị ọmụ ewere oji gị oji isi gị were oji gị abụ m dibịa na-ewere oji ya were oji gị abụrụ m dibịa wòrí yà jẹ yẹ jẹ yọ jì ya wòrí yà jẹ yẹ. Anyalewe imukwanya Anyalewe Iberiberism go kill you. People will get nyashio Amalote sanana Ewu dise man yo Bonya pari Hey Anyalewe imukwanya Anyalewe Iberiberism go kill you. Ndi mwerike Amalote sanana Ihula nwoka aye Onya pari Emente mimo Onwero nke nwere isi Emente mimo